It's Abama on the beat. Ọdinala Bishop Okemon, Egedenchi, Natural Makugawa. Ọ dị mma ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Olee otu unu mere? Eji m aka na unu niile dị mma. Olee otu ya bụ ọnọdụ nọrọ n'ụlọ bụ sit at home nke a na-eme kwa Mọnde ọbụla n'ala Biafra, olee otu o si aga? Eji m aka na onye ọbụla dị mma. Ekene m unu niile ụmụnne m ndị Igbo ndị ọma mụchara amụcha, ekele m unu. Ana m anabata unu na ihe emume nke anyị kpọrọ oge ndị ama ama, bụ nke asụgharịa ya n'asụsụ Bekee. Ọ bụ Celebrity Session nke anyị na-ewetara unu site n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Ya mere, nọrọ ebe ị nọ ejelebe ọbụla, n'ihi na anyị ji okwu dị ọkpụrụkpụ wee bịa taa. Ya bụ emume nke anyị kpọrọ oge ndị ama ama bụ ihe emume nke anyị pụtara iwetara unu, nke anyị ga na-akpọtara unu ọtụtụ n'ime ụmụnna anyị bụ ụmụ Igbo ndị ama ama. Ọ bụghị naanị ndị ama ama, kama ndị nwere ihe eji mara ha, ebe anyị ga na-anọ ajụ ha ụfọdụ ajụjụ gbasara ihe ahụ eji mara ha. Ka anyị nwa bụkwanụ ndị na-anọghị na ya bụ ihe eji mara ha wee na-amụta. Ọ wee bụrụ maka ya, ihe emume nke anyị bịara ime taa bụ ihe emume nke anyị kpọrọ, nke anyị na-ajụ ajụjụ kedu ihe dị iche na ime ọdịnala ya na ịgwọ ọgwụ. Gịnị dị iche na ọdịnala na ịgwọ ọgwụ? Asụgharịa ya n'ụzọ ọzọ, ọ wee bụrụ gịnị dị iche na ọgwụ na arụsị. Ọ wee bụrụ maka ya, onye anyị na-aga nọ wee mee ya bụ ihe mkparịta ụka taa bụ otu nwanne anyị nwoke, onye anyị ma ọfụma, otu nwa afọ Igbo onye ihe gbasara ala Igbo na-emetụ n'obi nke ukwuu, otu ezigbo onye nkụzi, onye ka nnekwu maka ya, nwa dibịa, nwanne anyị nwoke onye ama dịka Ọdinala Bishop nwa Elugwu Ezike. Ya maka anyị na ya ga-anọ wee mee ihe mkparịta ụka taa. Anyị ga-ajụ ya ọtụtụ ajụjụ gbasara ihe dị na ọdịnala. Ya mere, ọ bụrụ na o nwere ihe ọbụla nke na-agbagojugo anya gbasara ihe ọdịnala, nọrọ n'ihe emume a, sonye anyị na ya bụ ihe emume nke anyị bịara ime taa, ma nyere maka tụsa ya bụ ihe onyonyo, ka onye ọbụla bụ nwa afọ Igbo, onye ọbụla na-anụ asụsụ anyị na-asụ, ka o sonye anyị na ya bụ ihe emume, n'ihi na ya bụ ihe emume bụ ihe ga-ejupụta n'ihe mmụta. Ọ wee bụrụ maka ya, ka anyị were tụkwanụ obere egwu a bifo akpọbata ya bụ nwanne anyị nwoke bụ Bishop Ọdinala.
ọ dị mma ọ dị mma ọ dị mma anyị ga na-eme ka anyị gbapụ ya bụ ihe emume ọsọ n'oge adịghị tupu anyị akpọbata ya bụ nwanne anyị nwoke bụ bishọp ọdịnala makwanụ ọdịnala bishọp dịka ọtụtụ ndị mmadụ ji wee mara ya n'iru akwụkwọ. Ka m kelee unu niile bụ ndị na-esonye m na iru akwụkwọ bụ Facebook, unu bụ ndị na-esonyekwa ya bụ ihe emume na YouTube. Ekele m unu niile. Ana m anabata unu na ya bụ ihe emume wee na-asị unu daalụnụ, were na oche bụrụ oche nọrọ ala, n'ihi na ya bụ ihe emume nke anyị bịara ime taa bụ ihe emume jupụtara n'ihe mmụta. Naanị otu ihe ọma ị ga-emere anyị bụ inyere m aka tụsaa ya bụ ihe onyonyo tụsaa ya bụ ihe onyonyo tụsara m ozi a ka onye ọbụla bụ nwa afọ Igbo tụsara m ya, ka ndị ya dị gị, nwanne gị nwoke, nwanne gị nwaanyị, enyi gị nwoke nakwanụ enyi gị nwaanyị, nakwanụ ndị ọgọ gị bịa sonye anyị na ya bụ ihe emume, n'ihi na ọ dị ọtụtụ ihe bụ nke na-agbagoju ụmụnna anyị bụ ndị Igbo anya. Anyị nwa bụ ndị Igbo, ọtụtụ ihe na-agbagoju anyị anya n'ihe gbasara ọdịnala. O wee bụrụ ihe mere anyị ji wee wetara unu ihe emume a, ka anyị jụọ nwanne anyị nwoke a bụ ọdịnala bishọp ka ọ kọwatụrụ anyị ọtụtụ n'ime ihe ahụ na-agbagoju anyị anya. Ekele m mmadụ dịka eze si na-achị LJC. Ekele gị nwanne m nwoke. Ọ si kedu ebe m si na Biafra land, nwanne m nwoke, abụ m onye Nsụka. Ekelekwa nwanne anyị nwoke bụ Maazị Emmanuel Awa. Ekele gị nwanne anyị nwoke nke ọzọ bụkwa Maazị Jack Solo. Ekele gị. Ọ bụghị mmadụ niile dere aha ka m ga-akpọpụtanwu. Ekenekwa m ezi oyi m nakwa nwanne m nwoke bụ DJ Robbie Tones. Let the finger speak. Aka na-akpa aka n'igwe ya wee egwu. Ekele gị nwanne m nwoke. Anyị abịala ka anyị mee ya bụ ihe otu anyị si wee na-eme ya. Ọ wee bụrụ maka ya, anyị ga-ebu ụzọ nabatagodo nwanne anyị nwoke bụ ọdịnala bishọp, ka anyị na ya ọ kọwatụgodo onwe ya ma kọwatụ ihe ndị ụfọdụ. M ga-emepekwanụ akara ekwentị bụ akara WhatsApp nke unu nwere ike ịkpọ mgbe oge ruru wee jụkwanụ ya ajụjụ ọbụla ị nwere maka ihe gbasara ọdịnala Igbo. Ọ wee bụrụ maka ya, nwanne anyị nwoke bụ bishọp ọdịnala bishọp, anyị ga-anabata gị ugbu a ka ya bụ ihe emume sara ọkụ n'ihi na oge adịghị. Ọ dị mma ọ dị mma ọ dị mma ọ dị mma, ya bụ onye anyị na-ekwu maka ya ọ batala. O sonyela anyị na ya bụ ihe onyonyo. Ya bụ nwoke ọma mara mma ka nwaanyị, otu a iru ya sikwanụ mma ka obi ya si mma ma ọ bụrụ na ịma ya ọfụma. Maka ndị na-amaghị ya ọfụma, onye a bụ onye a na-akpọ bishọp ọdịnala bishọp. Ọdịnala bishọp nyanwa bụkwanụ onye kụrụ egwu a anyị ji wee bata n'ihe emume a. Nka ga-enyekwa unu ya bụ egwu mana ka anyị kpatụ ya bụ nkata nke anyị bịara maka ya. Ọdịnala bishọp, kene ụmụ Igbo ndị na-ege anyị ntị makwanụ kọwara anyị onye Igbo. Ndewo. Udo dị. Ọdịnala bishọp Enugu Escoba, onye nke unu na n'olie, onye nne ya nọ, and obi dị m ụtọ ka nshi wee nọ n'ebe a. Ọ ga-adị mma nke ọbụla na-eme ya ka o wetara Igbo na mma. Ofotu Soles, nwanne m nwoke, ihe na-eme atọgbugo m. daalụkwa. Na nweghị ihe dịka na mmadụ jee na mba ofesi dịka Malaysia wee bụrụ Igbo na obi ya bụ ihe na-enye m aṅụrị. Jide ka eji. Udo dị. Ọ dị mma ọ dị mma. Ọdịnala bishọp, nwee ike ịgwa anyị ezigbo aha gị nakwanụ aha obodo isi na ya. Anyị ma na ịbụ onye Enugu Ezike, mana gwa anyị aha gị nakwanụ ihe eji mara gị na be nna gị na aha be nna gị. Ezigbo afa nne na nna m nyere m. Ịma na anyị ga na-asụtụ. Nsogbu adịghị. Anyị ga-asụ melu Igbo mana anyị ga na-atinyekwa ya. Nsogbu adịghị, gaa n'iru gaa n'iru. Ezigbo aha m bụ ogwu anyị Innocent Ikechukwu. Ya nke ndị chọọchị gụrụ m bụ Innocent, nke nne na nna m gụrụ m bụ Ikechukwu. Abụ m onye ụmụrụ anyị Ubeji, ụmụ Osai. That is, ụmụrụ anyị Ubeji is my kindred. Ụmụ Osai is my village. Buda is my community.
Enugu is my town where I come from. Then I am August no Uchenna Uwai. And Nembo Anyanguma Eze. Comfort Anyanguma Eze. Manayabu Negumaya Google. And Ọdinala Bishop Gofungwa Neyamur. And I'm only Ọdinala Ọdinala Igbo. I bond in the Jerry Bozy. And they are losing the Cheraya no be Westy. I think you can do this, and that is why I'm choosing you, and you must not disappoint me. So I back a job for Kendi Bonaport Tibia, Kendo Ibo Native Doctor. We put on you, Nalibo, and I'm a chihuahua in a love. Presently, kind of bank at an anum, let's cover. Even with a Nalibo Suka, no, even with a even Nanabata visitors. Igbo Suka. But even base na Ahaba, Kendo Igbo for Asaba, Delta State. Ọdịmma Ọdinala Bishop daalụ maka nke a ka njikene gị ihe gbasara egwu a ịma na ọtụtụ n'ime ndị ma gị bụ nnọọ ihe gbasara ọdịnala ka ha ji wee mara gị. Kedu ihe gbasara ọdịnala bụ ihe bubere gị n'egwu ka ọ bụ egwu bubere gị n'ọdịnala? Kedu ka ya bụ kedu ije gị na egwu? Ije m na egwu eteela ahụ. Ọ dị ka egwu buru ụzọ. Ebu m ụzọ discover egwu before m achọpụta na alụsị na-achọ m ịbịa jere ozi. Anyị nwa bụ ndị kụrụ my fiancé kpọrọ gị assorted group. And many people are married. I don't know if you shoe goes here, you pull again. When it does, you're not going to have an over here. I want to go to my fiancé for a certain group. Did you want to go here? Ewekwana iwe ngwa gụgodoro anyị otu akụkụ ma ọkwanụ gụtụrụ anyị ya bụ egwu bụ kporonge gụtụrụ anyị obere. I made you fall in love, you agree. You are going to be my Iyawo. Okay, I'm going to go to Palo and go up for them. Ganiru, I can out here. So, I need to do okay. And the Chukwabia Mazawana yoke. I went away up with them. Oh, when I got money, so you about Chukwebuka. Chukwebuko Bonna. Akwezigbo enyi m nwoke. People very proud during that time. But along the line, alụsị wee chọwa m. And being that this ihe a bụ ife mmadụ ga-emere onwe na onye na-akọrọ mmadụ ọ na-abụ na mmụọ na-emere ga-apịa na-agwa one or two. They will not understand. So I decided to pipe low. Were as a brain man onye Igbo wee hapụ music wee latawa ụlọ. Not go n'ụlọ dịka m eje tukwe metụ ihe mmụọ. After ije setụcha eme ihe ọbụla a na-eme wee bụrụ mmụọ. Music, I go up on my go, I ran away. She was the go. I achieved which I am sure nobody knows about it. We went to South Africa, we shot the video. But along the line, while I was shooting that video with a helicopter in South Africa, a voice came and told me, nobody will see this video. Go back home. And the why I'm saying this thing, book, don't worry, in a background, cultural music, traditional music. If even na kawandi madu na additional la mama to be honest. So why I'm saying this thing, not because I am not happy because the person that helped us is sponsoring us then spent a lot of money without getting anything. I am saying it here now so that so many of our people will know. Then with a lot of mistake I will need to name at the end of the day it hurt us back, it bounced back and hurt us. I'm working on why she drive to and when you found yourself, she never come and do sing the place gathering is or the man that water how he or she operates. So you do sing on dog about to say and the man now in a ministry from the beginning. Oh, from that foolishness that quite the market you will take the greatness in you. So my image, but like I found out that this is a road, no way, a no go has me. Yeah, I can't run away from this. Somebody had a dodge. I will be the apple with me. Chukwa was a guy who goes to China or not. Then I was like, okay, I think it was around February, more than I've been wasting. Why not preach Omenala and music again? So that you can be able to carry everybody along.
for me, I was like, how do I go back to hip hop as a tradition and still or something? No. Why not you will go able to try. This is my first try in high life, and listening to the song, you know that we did it. Mba ya bụ egwu bara ọ banye. Ọ dị mma, ọ dị mma. Islam the joy of it is that we are passing the message. Nke a bụ eziokwu. Ọ dị mma, ọ dị mma. Ọdịnala Bishop daalụkwa maka nke a. Igbo ndị nwe m, Igbo ndị njem ọnụ, ọ bụrụ na ị na-esonyere anyị na ya bụ ihe onyonyo, ọ bụrụ na ị na-esonyere anyị na ya bụ ihe emume, biko nyere anyị aka tụsa ihe onyonyo a, n'ihi na anyị na-abanyezi na ya bụ ahịa nke anyị ji maka ya wee bịa, the business of the day. Anyị na-achọzi ịbanye na ya bụ ahịa nke anyị ji maka ya wee bịa, ma otu ihe nchọrọ ịgwa ụmụnne m ndị Igbo bụ na ihe a anyị na-eme ebe a, nna gwu n'oge ọbụla na chanel a na peji a bụ maka onye ọbụla kpọrọ onye Igbo, ma ị na-eje ụka, ma ị na-eme omenala, ma ị kwere na Naịjirịa, ma ị kwere na Biafra, nke ọbụla ị kwere, kwụba aka gị ọtọ. Ọ bụrụ ha na ihe na-ekwu okwu ya bụ maka ọdịmma ndị Igbo, ihe a na-eme na chanel a ga-agbasarịrị gị, ihe a na-eme na peji a ga-agbasarịrị gị. Ọ wee bụrụ maka ya, ihe ọbụla nke anyị wetara ebe a, ahụtala ya dịka anyị na-akwado ndị nke makwanụ ka anyị na-akwado ndị nke ọzọ. Ihe anyị na-eme bụ ka Igbo dị mma. Ma ihe ọbụla nke anyị na-akụzi na peji a, onye ọbụla ị hụrụ anyị wetara na peji a dịka nwa dibịa makwanụ onye ụkọchukwu ọbụla ị hụrụ anyị wetara na peji a, anyị na-eweta ya imere onye ahụ advat. Anyị na-eweta ya n'ihi na anyị hụrụ ihe onye ahụ na-akọwa, nkụzi onye ahụ nwere, o wee bụrụ ihe anyị hụtara dịka ihe ndị Igbo kwesịrị ịnụ. Ọ ihe mere anyị ji eweta ndị mmadụ ebe maka ụfọdụ ụmụ dibịa ndị na-abịa akpọ m n'ekwentị ma nakwa edere m ihe si m ego ole ka m ji eme advat. Bikonu, anaghị m emere ndị dibịa advat, anaghị m emere ndị pastọ advat, anaghị m emere ndị na-eme ponzi skim advat. Onye dibịa makwa na onye pastọ ma onye ụkọchukwu ọbụla ị hụrụ na peji a ma na chanel a, mara na anyị hụrụ ihe ọ na-ekwu, anyị hụrụ ozi ọ na-agbasa, o wee bụrụ ihe ụmụ Igbo kwesịrị ịnụ. Ya mere, ọ bụrụ na ị na-ekiri ihe onyonyo a, tụsara m ya, ka onye ọbụla bụ nwa afọ Igbo, ma na-eje ụka, ma na-eme omenala, ka isonye anyị. Ọdịnala Bishop, otu ajụjụ nke mbụ anyị nwere ịjụ gị bụ, kedu onye ị bụ dibịa ka ị bụ eze mmụọ? Ma kedu ihe dị iche na dibịa na eze mmụọ? Ihe mbụ bụ dibịa. Eze mmụọ karịrị dibịa by calling. Maka eze mmụọ na-anọchite anya obodo na inye arụsị or ịsọmọn mmụọ niile, both the living and the dead, forces niile jikọtara obodo. So eze mmụọ karịrị dibịa. Na dibịa, eze mmụọ dị ka bishop of a diocese. Dibịa dị ka reverend father that will go and spread the good news. And that is why you hardly see eze mmụọ when you preach in omenala. His duty is to be there to make sure he's there to guide, to direct people on what to do, to offer sacrifice to the gods, to the living and to the dead. So mana dibịa bụ ndị na-apụ na-ejere mmụọ ozi, and that is why at the end of every year, mgbe a na-eme omenala, mgbe arụsị na-eriko, ụmụ ya niile bụ ndị bụ eze nwaanyị. Ịma na ịbịa n'Igbo Nsụka na ya dị akpọ eze nwaanyị, ihe anyị na-akpọ ya bụ ịnyama. Ndị ịnyama bụ ndị akpọ, ndị chọọchị kpọrọ reverend sisters. So we are like reverend fathers by church way of doing things. Mana bishop anyị bịa bụ eze mmụọ. From my explanation, ịmago na eze mmụọ karịrị dibịa. So dibịa bụ ndị ojo, ndị na-ejere mmụọ ozi. Eze mmụọ bụ aka dị ọfọ mmụọ. Ọ dị mma. So abụ m dibịa. Ọ dị mma, ọ dị mma. Daalụkwa nwanne m nwoke. Ajụjụ ọzọ anyị nwere bụ, o nwere otu ihe na-agbagoju ọtụtụ ndị mmadụ anya, ịma na imirikiti n'ime anyị nwa bụ ndị a mụrụ n'ọgbọ a amụnyere anyị n'ime ụka. Otu ihe na-agbagoju ọtụtụ n'ime ndị mmadụ anya bụ ndị Igbo bụ, kedu ihe dị iche na ọdịnala na ịgwọ ọgwụ? Asụgharịa ya na ụzọ ọzọ, kedu ihe dị iche na ọgwụ na arụsị? Ọgwụ na arụsị dị iche, ịgwọ ọgwụ n'ime omenala dị iche. So these are two questions. Number one, ime omenala, you must not be a dibia or a ịnyama nke ndị Igbo na-akpọ eze nwaanyị ife imewe omenala. Omenala bụ ihe dị na be anyị, ọdịbendị ka ndị si eme ife.
alụsị bụ mmọnwụ dị na be anyị. The truth of the matter bụ ka ime ya ka onye ọbụla ghọta na ịgwọ ọgwụ bụ part of omenala. A white man cannot be studying science without learning how to develop nuclear weapon. I don't know whether you're getting me now. I'm trying to go whatever. You cannot go to school to study science or to study medical doctor without trying to get the knowledge of how to practice or how to inject people as a medical doctor. But mark that way as a medical doctor. So, equal in reality, but part of omenala, but ihe dị na be anyị bụ omenala. Ya bụ ọdịnala. And then when ọdịnala anyị, ihe topụta tupu ama anyị, ihe dị n'ala tupu anyị abịa ebe a bụ ọdịnala anyị. Now, on the practice part of it, scientific part of it or practical part of it, to Igbo, nwere ndị enyere license. Number one, onye bụ dibịa. Dibịa ọbụla, onye ọbụla ga-eme dibịa ga-enweletere mmụọ kpọrọ gị oku, and that mmụọ ga-abụ mmụọ ọdịnala Igbo. And ọ bụrụ na mmụọ ọdịnala Igbo akpọọ gị oku tupu ebunye gị alụsị as a dibịa ọ ịnyama nke unu na-akpọ eze nwaanyị, maka anyị nwere eze nke nwaanyị na be anyị, ihe anyị nwere bụ ịnyama. So but for the purpose of this study, ka anyị kpọwa ya eze nwaanyị. Na a ga-agụrụ gị ha alụsị na asọ nsọ. Number one, ị gaghị egbu mmadụ. Number two, ị gaghị enye mmadụ poison. There's a reason why I say that the white men cannot study science without developing nuclear weapon. And when you come to the Western world, you found out that there were peculiar people, set of people, they get access to gallery or gallism or military, whatever, they had to say their weapon. Because everybody is not meant to walk in that place. But the problem we have in our land today is because we have played down on our Ọdinala. We have disgraced, we have played down, insult, and humiliate Ọdinala, including more Mandine Omenala. And forgetting to know, no Omenala is practical. If you try to pull people away without a strong alternative, the power that be will always look for people who get jealousy. And those people who get jealousy must come back and imagine somebody coming to start something. Now call it, without having the basic knowledge. The same more knowledge he has so. Yeah, when you get it, knowledge he has so, he has so. And you know that power intoxicates. So omenala anyị abụrụ ịgwọ ọgwụ, mana enwere ịgwọ ọgwụ dị n'omenala. For example, ọ bụrụ na enyere gị poison, mmụọ ọdịnala Igbo ga-agwa gị, get this house, get this one, nye ya onye a na ọ ga-enwere onwe ya. See, asị m ihe ngeji wee kọwara gị niile bụ ka maka ya bụ mesịrị Nsụka be anyị gara ege ntị. A na-agwọ ọgwụ na mgbe gboo, mana ka ndị Igbo si agwọ ọgwụ. Yesterday I gave a teaching because I always have a teaching every 8:30 Sunday morning. Whereby na ọ bụrụ na mgbe gboo na obodo chọrọ ịgwọ ọgwụ, n'obodo ga-apụta sị na anyị chọrọ ịgwọ ọgwụ, ejechọwa dibịa afa wee jụwa alụsị nwe obodo si ya na enwe ndị na-abịa alụsị anya ọgụ, ị ga-eje nwe ọga ọ anyị ji egwu ọgwụ dị otu a. Ọ bụrụ na alụsị eme ya proof, obodo jee gwọọ ọgwụ oke ọgwụ na mgbe gboo. Today the Dutch and in man. I watch all with to say, I want this certain family. No, I didn't your wife. And the other one, I name any invade that got over that, wine, this all will react. But they cannot do it without the approval of more Mbalosi. Man, if any men are buying today that now one man over, then they are most of the people are borrowed. They don't want to cool down because of sometimes some people it's because of lack of knowledge. Some people their own problem is lack of patience, lack of patience. Some people they have the desperate for material things, and it's killing us
small, it's eating deep in us. Nigga for you, Igbo, Jane over the Igbo, India, Jebutik, Billiton, line. He have some on Sala. Nigga for you, Igbo, Jebayana court, bro, to say, be a neighbor, he had in the book called Ndi Igbo and Bobo, Alagoni. The I put I need to say, Nenka, my brother, men align. My papa, I command the money, feeling all needed bad. Onye na Ghana be je ibuta alusi na ju nyori mo buta ogun digbo ogwo e nwechara ogun digbo ogwo o ga biko se na be the land accepted it ibuta ogwo and digbo ogwo o buru ka abra alusi no digbo ogwo alusi enye ala. For example, I gave you an example in Enugu Ezike where I come from. Enwere oke mmanwa na abo enwe Enugu Ezike is as powerful as an alusi mana ọ bụla alusi na ogun digbo ogwo for the man do obodo ahụ. Until today, the enwe nwere chief priest nke ya is the morning here. Man, if any reason na buy ni ga fu nwata na marry people menal. Oje na be ndị na marry people menal. Ignorance means ignorance. Aso na ya chọrọ kid. Ebunye ya kid. Nwata kiri marry ihe ji wee gwo kid. Oburu lawa na be. The truth of the matter is that a time will come that kid will form a base. That even after his death or her death, the great-grandchildren will have to pay for it. Even though that the land has accepted it, we are still paying, offering sacrifice to them. If any day he will practice him and me, you are in trouble because he was in agreement. Now, if you so phone your jebro, now it doesn't allow me today. If you get now, for example, let me give you an example. If some people now marry men are lost. And they don't want to study Omenala. Man, Omenala is a beautiful thing. It's because before you can practice this Omenala, you must keep your hands clean. Nobody have each other. Can you get me? When you open up his body, your man, you had to back love. When you open up his body, your man, over money, they'll continue. I can't give it to when you open up his body, your man, you make it good one. I dare not near your order. When you open up his body, your man, with some certain day in Igbo market, don't touch your wife. When you open up his body, there are certain people you don't go close to, especially the defile groom one. Then open up his body, the man over a good in a pattern of big kiga. You get to marry for money, for example. But because not the horses, if you send a man for the gym more a lure, Macumuli more by Hannah word easy to learn. I give you an example. For those who can pay attention. India name man poison, need a Roger money, the other man my poison. Some of those things are may, but I am not here for that. They're very easy. In a Lugu, in a form of Olugu will be Taliba in the use of buy. On a total of my leaves. Manangoro, we are made of poison. Very bad poison. So if you never your mother, but I'm going to go. I think if you look at this, my house here now, you can feel my wife's planting because we enjoy eating it. Oh, really bad. Ofolubu, Ofe Kacha Tomoto. Best food now. Madam Borogua, the one I add your money only the people did your home and all Tibia. Now, Lucy get done and better than the Hosea and Japatam Borogua, they in a play. In the Kawara Gorge, they were a complicated milliard with Sarah Gorge. In a feeling or no, or surgery become men alive, she will. Megamaron needed to touch our milliard and an illa poison. It's very dangerous. Every day can be an ability. Now, but there's something again. That in Borogua had a negative money. Now, one or two things so can be missing Borogua, Ijire will go in Yaraj as far as Nanya Naraji, Maka Yato. Ijire will go in Yaraj. So, one only thing Chineke care, name a positive side. But those people now marry even Sala. The general was the negative part, Maka all the horses. And you today want to go where it is happening. Forgetting what is going to happen tomorrow. So, Igbo Bonkani, he didn't know Brani. Sorry, Imo Menala Bonkani, he didn't know Brani. It was all, for example, Amosuna attacking. And when I'm all Bundibo war, wait to say already. You don't need to go and look for another new pattern of Amos. And we're all Bundibo war, but don't even when if you don't know, go back to village and ask if any boat there.
iru ebe ahụ the chief priest na-enedo ya anya ihe a ji enedoro ya anya bụ na-echefu ya na ọ bụgharịa generation to generation a ga na-enedo ya anya the same way eze mmụọ na-enedo arụsị anya sometimes it's even it's more better to fend arụsị than to fend ọgwụ ndị Igbo gwara agwa maka na arụsị bụ mmụọ bịara ichekwebe ụmụ ya mana ọgwụ bịa for action. And that is why ezinụlọ ọbụla mebiri ọgwụ ndị Igbo gwọrọ is in trouble. Mana ọ bụrụ arụsị ka ha bịa gbasha iwe provoke mebi kurie ụlọ ya ọ na-enyetụ ha sign na-eme maka ụmụ anọ ụmụ ha. Do you understand? So obodo ọbụla ọ bụ na amosu na-ata e nwere ọgwụ ndị Igbo gwọrọ ọ ga-abirikwa ebe asị pinye m dịsa ọgwụ ndị Igbo gwọrọ ihe ọ na-eri bụ ọkụkọ o nwere nke na-eri mmadụ. The chief priest eze mmụọ na-enedo ya anya apinye gị wee konye na mbe gị. Amosa mangafete ọ bụrụ na amosu bụ bad but I'm talking about the bad one. The bad one will not cross here because here I need a natural gift. The bad one will not cross your territory again. But so buying with it today now, people are so concerned or so focused. Now those ones that made you over there. Ọkwammadụ jiri obodo Igbo buru moto lata ka o jee kelee ọnkụ ya ma ọ ka o jee n'ebe friend ya eji mate or schoolmate enye ya point ya it doesn't make sense. We are killing ourselves, and that is why sometimes Inje can blame in me and sometimes I slow down because when Christianity comes to our land, they demonize and play down on everything that made us great. But the one onye bịa gwa ha sị ya nna unu emele nke a n'ala na science. Because nature cannot change because of you, rather you will change because of nature. When you preach to the youth, you will receive their millions in Jesus' name. Miracle alert in the name of Jesus. As we are going alert, we will hit your bank account. That is not how nature programming. Nature programming that you must work. Now, those children has grown up to look for that free alert, and it's not coming. They are looking for that free alert. That is why I can tell you from my experience, I am in a position whereby both old and young, rich and poor, are coming to my house. And I can tell you that 30% of our youth, young men and women, have joined something that will never recover. Ọ dị ka igwe mgbasa ozi ikuku mgbasa ozi bụ netwọk ọ dị ka onye nwere anyị nsogbu na ya bụ okwu nke anyị bịara ikwu. Ị na-anya m na-ekwu? Yes, go ahead. Okay, ọ dị ka ikuku mgbasa ozi bịara. Ọ dị mma. Ọ dị mma. Bishọp Ọdinala daalụkwa maka nke ahụ. Ụmụnne m ndị na-esonyere anyị n'iru akwụkwọ bụ Facebook ekelekwa m unu. Asị m unu daalụnụ. Ndị na-esonye anyị na YouTube daalụkwanụ. Ebe ọbụla ị nọ na-ekiri ya bụ ihe emume nke anyị na-eme taa. Nyere m aka tụsa ya bụ ihe onyonyo ka onye ọbụla bụ nwa afọ Igbo bịa sonye anyị. Agwala m unu na ya bụ ihe emume ihe mmụta dị na ya abụghị maka sọsọ ndị nọ n'ọdịnala. Ihe mmụta dị na ya bụ ihe gbasara onye ọbụla bụ nwa afọ Igbo. Ọ dị ka ikuku mgbasa ozi na-enye nwanne anyị nwoke bụ Bishọp nsogbu. Bishọp ọ bụrụ na ị ga-apụ ma batakwa ọzọ ka anyị mara ma ọ dị mma. Bishọp, ajụjụ ọzọ anyị nwere ịjụ gị bụ kedu uru ọ bara makwanụ kedu ihe o ji dị mkpa maka ọtụtụ n'ime ndị dibịa na-ekwu maka ndị bupụrụla arụsị nọ na ngwurube nna ha nakwanụ arụsị obodo ha. Kedu uru arụsị bara ịnọ na obodo mmadụ makwanụ na ngwurube mmadụ n'ala Igbo? Thank you so much. Before Mazaga Juja, I want to lay a foundation, okay, so that the listeners, the young ones, they hear your mistake. The world we are living in is battle, and that battle is part of life. For you to attain a certain level, you must be tested. Now, in the Christendom, I want to bring them from where some of the people were in the Christendom. They introduced to you about the guardian angel. They introduced to you about 7 archangels. They introduced to you about 24 elders in the church. No matter why, na you were angel, ya be a chi.
anyị nwere 24 elders ndị ndocha ji ndocha kpọ 24 elders ya bụ ndị ichie. Anyị nwere mmụọ niile dị iche iche. Omenala anyị adọrọ bad. So as a matter of fact, it's the perfect because omenala anyị will strike you and strike your generation. We still close down your generation. Opening mess up. Number one. Open number four. If you like, go and preach to the whole world. To hear my microphone every year, not sing here at our ear. When you do bad, and go bad. And the only way to stop a bad man is to look for something on that told you. A lot of youth today have lost their destiny. Some people were meant to be politicians, doctors, engineers, a helper to the developer to their community, but they have lost their destiny. The destiny is not just lack of hope. Something happened to the destiny. The more we are playing down and trying to rubbish Alusin on a buying or Mon on a buying, is the more we are allowing occultic power. Now, what I mean by occultic power, strange powers to dominate our land. And when that happens, we will forever regret. And all of us are going to be restless in our grave, knowing fully well that we disappointed our children. Alusin Igbo. Alusin were a source. Never Chuko Kukeno. Alusin the ministering spirit, Chuko Kukeja are all. Now, and when Alusin in otherwise, a certain tribe or certain families, if Alusin one on a bear and they have Nakubaka Hotan in the other. Don't need to complain about barrenness. Then when I losing the protection, is such family or that community don't need to bother about going to do disappearing, going to take an open where is. What they just to know is to observe their tradition. Value what they have. So by doing that, they secure their protection. And when I don't think any ego, if you have been following me, I'm not meaning follow, but if you have been following me, there's always one always minute to even know the music and modulation. And what you also there imagine to make sure that material things don't work on man corner to me. So why then do you need to go and adopt a strange power or bring that strange power? When you can turn a labor. Family love na they way out. Maka Ọdinala Igbo nwere 3 deity that have major strong source for Okike. Nke izizi bụ Amadioha. Nke Igbowa bụ Ogbunabali. Amadioha bụ alụsị ji thunder and lightning n'echiche na-echekwebe our territory. Anything mere na anyị hapụrụ Amadioha we have exposed, which we have exposed our territory today. Ogbunabali bụ alụsị na-aga n'abalị, mmụọ na-aga n'abalị. Ọ bụ na ịbụ onye ọjọọ, while you are sleeping ọbịa were anyị nidoro ka ị bịa gwa anyị ezigbo mmadụ ọjọọ confession. So with that, with Ogbunabali na ya amarago na our people are ajọ mmadụ enwere place to habit in our land. Ekwensu bụ god of trade, craft and the war, because so many people don't know na Satan abụrụ Ekwensu. But Ekwensu dealt with the white men when they came and they decided to label him as a Satan. For the purpose of this study, after the program, everybody they follow, you should go and study, go to your Google or Wikipedia or anywhere, just type what is Ekwensu. You will see the Google telling you the Ekwensu is an Igbo deity. Now overall, what the white men, the missionary called him as Satan. So now after Ekwensu, as is okay, I gave with the communal deity in Kalusio Obodobana. Also Obodobana. Iji wee protect anyị, iji wee gozie anyị, wee mee ihe ọbụla anyị na-eme na gospel, but ị ga-abụ onye na-akwụba aka gị ọtọ. After alụsị obodo, anyị enwe ha na-akpọ agwụ. Agwụ has to work with ya. Agwụ is like a transformer that recharge your chi to function. Agwụ the god of creativity. Ọ bụrụ na agwụ gị ya bụ ndị be ya anaghị akpọ ya agwụ, so for the purpose of this study ka m goto. Ihe bụ agwụ. Kedu ihe a na-akpọ ya bụ unu? Ihe anyị na-akpọ ya n'Igbo Nsụka, not just Enugu Ezekeba, ihe anyị na-akpọ ya n'Igbo Nsụka bụ mmụọ ọlụụwa. Ọlụụwa bụ mmadụ bịara ụwa ya chi. Ndị na-aba na-akpọ ya chi, ya na-akpọ ya chi, ya na-akpọ ya ọlụụwa anyị. Enwezi a na-akpọ mmụọ ọlụụwa maọbụ ọgwụ ọlụụwa. Ya ka anyị na-akpọ ya n'Igbo Nsụka Bible. Mmụọ ọlụụwa bụ ebe na-recharge ya chi to function.
and is a god of creativity. He found out that you cannot think anything positive. Then you go to 10 million to start up business, you will be confused because the energy that's supplied to your brain is not working. Ewekwana iwe na nke mmụọ ọlụwa ikwuru okwu ya ugbu a ọ dị ka ọ bụrụ na nghọtara ikwuru ọfụma asụgharịa ya na bekee ọ dị ka your reincarnated being or the being. No, ọlụwa bụ ya reincarnator n'olu Igbo onye reincarnate gị mana mmụọ ọlụwa bụ the energy the person ma gụwa the person reincarnate ga-eji wee function. It's usually how nature programmed all these things, that all of them are connected. For example, Alusi Bogo, Mono, Mona Bogo. You will write it, Brarus, Mobuna, more lower than another place already. You will write it with the Alusi until you settle Makanishinula, until you settle the one on that night. So, family of Napush, you make sure more lower be on a good dinner than a family of Bilan. Never to walk on a web, if you upon a ruler, a Katario Berulo. That is where they're coming on with the ancestors. But to walk on that is why so many of our ancestors to be dead. They had no shopping mall, they had no hotel business, they had no company, they were not into a business. But some of the houses they built there, so many of us that claim to be educated today cannot do it. Because life is not about struggling or I have muscle. It's about how connected you are with your ancestors. Because spiritual control the physical. And if your ancestors are not active in the game of sharing in the spiritual realm, you will not collect their own. You don't really know. Even if your wife is not supposed to walk into your house without people more lower or otherwise it becomes just a chaff. Because the purpose of getting married to a wife is to help you achieve something great. But I don't want to go there today. Ọdịmma Ọdinala Bishop daalụkwa daalụ ụmụnne m ndị Igbo ekelekwa m unu niile ekele m unu niile n'ihi iwepụta ohere iwepụta oge unu ịbịa sonyere anyị na ihe emume a nke anyị bịara ime taa ihe mkparịta ụka dị ezigbo mkpa nke m gwara unu na ihe mmụta nọ n'ime ya ga-ebu ibu unu ahụlanụ ka ya bụ ihe si aga. Ọdinala Bishop ikwuru okwu maka arụsị ọbụla inwe ihe ọ na-arụ o nwere arụsị kpọrọ aha ọ dịka arụsị ị na-ejere ozi si na anụmabịa osimiri oke arụsị enwe ike inwe otu arụsị na-arụ ihe abụọ ihe atọ makwa na ihe ise ka ọkwa na ofu arụsị na-arụ naanị otu ihe. Nena alomuro shere ba alonsi brozo we bo mo. Ejiro nwe onwa ya obuna be bari pesi. Ife bem na gori of ngwa na ogobo ji nwe onyo ze bo mpa memetu nke ga ka oblo. The proverb, right? So, nena alomu na enye nwa. Na enye protection. And when you call look over the target, but I'm telling you, they're born a function. Then in the Naja, another arrow, she saw my daughter. I call my grandmother, the one of them as my daughter. He on Arab protection. Only Imunaja no is covered by it. I put in the vegetarian sea, you will come out. A force will drag you out. Unless money, though it's a good can you enjoy our agenda will book. Now, I'm not just million on a bem. Ihe ọ na-arụ bụ inye gị nwa na inye gị ego. I don't want to, when I say ego, I'm talking about anything material. Mana itinye aka n'ihe ọjọọ o jiri aka ya gbaa oge. Maka you must observe and serve. Ọ ya mere na ọ bụrụ na bụ nna m. Na ọ bụrụ na mmụọ nọ na be nna gị bụ mmụọ na-enye some protection and childbearing. Ị chọrọ ịlụ nwaanyị na nna gị, ịchọta nwaanyị na nna gị eji gba afa, ọ nna gị ga-agbagaba a certain family. A na-akpata akụ ebe ahụ eje gba afa so okike n'ime na this lineage na ego dị na be ha so oke no because n'ego ezi nwaanyị nọ na be ha na nwere oke mmọnwụ nọ na be ha ya na ha dịrị mma ego nwee format na nwere nnekwu ezi nwaanyị nọ na be ha na nna gị asị gị I want you to go and marry Chinenye from that family ebido jewe njem ya
because they know that immediately the bride price and the marriage is being conducted, Chinenye is coming to the house with that date. ha chọrọ iketa oke na ngozi ya bụ arụsị. Yes. Now, the protection nọ na be gị with the mmụọ nke na-enye ihe ọma ihe a ihe nwe Chinenye bụ na-abata na be gị, they lump together. Asị na ihe na-agara gị ọfụ. A lot of people go na on a lineage today may actually study what Ọdinala is all about. They may be controlling hundreds of millions today, but I can bet you they will later become poor. Now, so alụsị nwere some alụsị na arụsị ihe na-eto, some alụsị na arụsị ọ na-abụ, some ofu ka ha bịara. You see me promoting anụmanụ osimiri, it doesn't mean no nwere arụsị ọzọ nọ na be, ma arụsị nọ na be America. But there's a reason I'm here the youth need today. So instead of Muna India Halal, na court, I need to bring them the energy by a court. Ọdinala Igbo, where you will not kill anybody. You only need to keep their hands clean. Lay Alana Sons of Toriaja. Here we're doing them. I believe you are using a laptop. I believe you are using a laptop tablet. Only they use Windows 7 my laptop. Opening your knowledge, you can actually upgrade it to Windows 9 or Windows 10. If you decide, you can actually bring it back to Windows 7. It's about programming. Our ancestors knows that the time will come. I need the protection. But they know that the time will come. Now we are in the era of 90 Drago. And that is why they know that all these powers not buying it is necessary. Ọ dị mma daalụkwa Bishọp Ọdinala. Ajụjụ ọzọ dị ezigbo mkpa wee bụrụ ọtụtụ n'ime anyị bụ ndị Igbo makwanụ imirikiti n'ime ndị Igbo anụla otu okwu ndị mmadụ na-ekwu na-asị na ihe mere ndị nna nna anyị ha ji wee mee ihe asịsị emele, ihe mere eji wee kpọrọ ndị nna nna anyị ha n'ọnụ bụ na ha gburu mmadụ wee hibe arụsị dị iche iche, na ha gburu ma ndị na-asị na a na-egbu ejima, ma ndị na-asị na-eji isi mmadụ eli. Kedu ihe ị nwere ikwu n'ụdị ihe dị otu a, ebe ị na-agwa ndị mmadụ ha lachieta azụ na omenala? Kedu onye na-ahụta ụdị ihe a makwa na onye nwere ụdị nghọta n'ebe omenala nọ, kedu ihe ị ga-agwụ ya? Udo dị, ka mụ aṅụkwa mmiri a. Asụ na ya ji ihe gba arọ ọ bụrụ omenala. Igbo Nsụka ebe anyị nọ, 99.9% of the deity alụsị nọ n'ala Igbo. The meaning of alụsị bụ arụpụsị. Ịma na Nsụka, anyị bụ Nsụka dị akpọ ya arụsị, ihe anyị na-akpọ ya bụ mmụọ, mma. So the meaning of alụsị bụ church dominate here in our brain, arụpụsị. Onweghị ebe Igbo Nsụka, let's start from our home. Enwere ebe gburu twins na bai. I will give you a story to give me time. Now, Mary Salisa, one woman, welcome. Mary Salisa or Stelisa, whatever, from where a woman from Scotland came to our land, Arochukwu, being the first temple in the Igbo, or the second temple after Agle, study our cultures and our tradition, our way of life. Welcome now. Then, we're in a place and about Ikete Shinikote Lawakala Baris. And after studying who we are, she went back to Scotland using BBC to rubbish us. Now, a good listener or somebody dedicated should be asking, Melissa from Scotland, is it part of the Great Britain? Not colonization. Ewekwana iwe ụmụnne m ndị na-ekiri anyị na ihe emume a, unu ahụla ka ya bụ ihe si aga, unu ahụla ebe ya bụ ihe nkụzi na-eje,
unu amarala na onye ọbụla bụ nwa afọ Igbo kwesịrị ịnụ ihe a, onye ọbụla bụ nwa afọ Igbo kwesịrị isonye anyị ma gere, maka na ọtụtụ ihe agafeela ọtụtụ ihe ka anyị na-aghọtahie kamgbe anyị dị na nwata. Ọ bụrụ na ị na-ekiri ihe onyonyo a, nyere maka na-atụsara m ya bụ ihe onyonyo ka onye ọbụla bụ nwa afọ Igbo ma ọ na-eje ụka ma ọ na-eme ọdịnala ka ọ bịa sonye anyị na ya bụ ihe emume ọdịnala. Bishọp, gaa n'iru. She went back to Scotland. We use the media, BBC, to rubbish our cultures and our tradition. The same culture. I am so happy that our people have traveled far and wide today. They told you in Igbo twins. They told you na your ancestor Bugaman Nakaipo Kabezo. So that if you are hating on yourself, Kima na your brain is okay. I don't know whether we allow me to be raw now because I don't want to hide anything. Ị ga-adị nwụrụ mana ị ga-ama ka isi asụ Bekee, maka na nke mbụ bụ na aapụ anyị nọ n'ime ya ọ bụghị anyị nwarụrụ ya. Nke abụọ wee bụrụ na ndị na-esonye anyị bụ ndị nwere nghọta dị iche iche. Yes. Ka m sụtụ ya na asụsụ Igbo maka blue app anyị nọ ya. Ndị ọcha akpọrọ Britain akwasala a lot of empires, hebuli a lot of kingdoms, well-established kingdoms all over the world. Ndị Igbo no less than 300 million people all over the world. 042 is the British people suffering? Never kwano. There was a king from Belgium. I have traveled very well. But the problem with that, and there was a time for 5. This is my calling. This is 7 years no matter, but nobody knows. It's only when I established my permanent base and opened my house in Asaba. That is when people got to know about me because I showed my face. But now I'm like noise. That is my nature. And they won't carry me to the So there was a king from Belgium. There was a king from Belgium. I think King Limpo or Limpopo. I will get the name. We're done over there for Congo. In the name of gold and diamond. We did 15 million of our brothers in Congo. We bore her. You might go to Bugana. When you're there, of course, you believe the ball, but I borrow continuing war. Go for to solace. Is Belgium people suffering? Never one. Everyone. I'm going to the wicked. Did they kill up to 50 people or 100 people? Ajugom ọtụtụ ndị okenye kedu ihe a na-akọ maka ihe mere mgbe nwa kedu onwebe ka m si nụ na ndị nna nna nke m kpara arụ dị otu ahụ. Beautiful. Thank you. My great grandfather was a chief priest. My grandfather Meru as a lion. Yana boy about cargo one. This is why I have don't buy a tama. Why I want to know. Until that, when you are close or one soon, you open any madu way back and on a lab because you cannot destroy what you cannot kill what you cannot kill. If our ancestors can have the knowledge of Egbe Bere, Ugo Bere, that is Birika Biri. No men man in Meronware or men John in Meronware. These are ancient proverbs. Kedebe no webu and came man up no yaba fine ata. I will tell you why we are suffering. Now when you talk about saints, I think I need to brand my grandmother, my late mother, my grandfather, I need to brand their picture here, right? It's Saint Don't Wine, Saint Woman, and Saint One Kego, because these are real saints. Now, where our problem started, and it's still happening to today, is that there was a certain law that was given to Igbo people. Una wagida waweza ala. Una azola ala. Anala madala yanike. Some people are seeing it as a common thing. No matter on a large generation, Ifrala, Alabalusi.
maka ibe n'Igbo land enwe 4 market days. Eke bụ ọkụ anyanwụ, orie bụ mmiri, afọ bụ ana, nkwọ bụ ikuku. These are 4 cardinal points that are for east, west, north, and south. Now, anyị nyere iwu n'ala anyị, unu anwagidere zọkwa ala. Along the line, some greedy people abịaza na ba ya mmadụ asị Igbo enwere zabụ na enwere ndị nze n'ọzọ that see the affair of Igbo people. But we don't take steps without first of all consulting the gods of our land. As time goes on, some people started Jezowa. If I feel we do another liar as a strong man, along the line, they do do much. Chukwuka we wear Alibo we wear why? Because we are the children of the covenant. We are not like any other person. That is why if you give me a tip and say, tomorrow the dark. Tomorrow the dark. Because there's something that governs this Igbo land. It's not like every other land. So this is our problem. But for the fact now say again, no Nigeria, Igbo people never went to war with any other tribe to kill them or to destroy them. So how did the killing of people becomes our problem? Hosea forces for people that read Bible say, my people perish for lack of knowledge. What Igbo people are suffering today is ancestral ignorance, not ancestral cause. Mark that word. Ancestral ignorance. Yes, the first university that the white man attended was given to them by a black king. The first civilization came out from a Kemet in the black continent. And somebody is trying to share or give all the glory to some people that just started, that are still trying to meet up to the level I go before. We know no one would only wear a job. And when they were doing a number, but that of mommy, we generalized it. The particular race, a race. This is a hand channel in Bugaman, one you couldn't go much. I can vouch to any hallucination or Adam Naka. And that is why I'm not go for now, one more on a baby. Anything that young can even man, who was supposed to so that my children will not suffer. Do you understand? If we can have all these deities, the purpose of this science was to dismantle us because they came with force, and our forces, the God, some goddess was able to wage a war against them. They decided to come to lie to us. Like I said, the lie to especially our women. Are you aware that some missionaries we are sleeping with our wives? So Igbo. Okay. Are you aware? Uchigo dokwana ndị butere anyị ndị bịa isa anyị shikwa bunye anyị na ire mmanụ. Na ha bịara ebe a na-ara nwunye anyị. Ihe bụ nsọ ala na be anyị. Ebunye gị okwu Chukwu ka ị bụrụ okwu God, because I don't want to. I can never agree that Chukwu Kabiama being our creator is God. Because a Chinese man can never accept that Buddha is God. Buddha is Buddha. Allah is Allah. And the Muslim man can never call your God Chukwu Kabiama. He is God or creator Chukwu Kabiama. No. So our own is Chukwu Kabiama. And we don't have a manual because it's written in us. In a today, so because now few people as a issue they are major, they generalize it. Now I'm the show now. Every time them they check this, I didn't no problem. If that's the name of the mad, our problem, that thing cause our problem is still happening today. And you can azala. And you can another poor people their land. Some people cannot buy in the boutique and negotiate with their line. Some people can use mother war go. Obara na wolf na man you pay on daily basis. And you have to know the only Indian Bobby and Alibo na power there.
Okay, I would think one day again with you on the Igbo India. So earlier the better we tell ourselves truth, because we are going. I am heading 40 years. We have 2 years to go, and the next generation will come. So we must get it right now. One day, I need to go say. Don't worry, Nana, you made it bad. But open and without your money, where's it so much? Give me your family, and where your son got to go. Where your son got about a chair, you got to fear. Adema. The issue of twins. The issue of killing of twins. Okay. The other copy don't when medicine is the child alive. Well, before the child alive, well, and when this age you were going, I know what he broke. No, for to say, I need to answer that question because I know people are paying attention. He grew up now for the Sinani Buraro Semad. Yeah, I need to answer that question. Number one. When I look at the Ali, we Burmad, where he be over the Burmad. Abum Tibia. Let you go budget to go more. Don't go mom Jerry to Kunimo State. That mom wouldn't be Tibia, but I am no book of paper. That's the one you should. But I went there. Many videos, many of what talking is your Dukuta, or in Ambition Bam. Beware up or where and there's the one you should. Then where is the one in our bed? We're happier with the one I beg. Get to know who were the number. Not one over the Jurugine, whether he would perform a Chawani. Now, instead of losing everybody, you go off. You were chosen again. Now, no, you're not a million again. You wait. Because now I'm a business. I know I'm going to commit the arrow. Say, I because I'm a and to be there, I just never answer about 2 minutes and answer about 2 million. Kaiman is Royaka Yadocha, Makama Yaro Siga did from that job and not being in that Kadocha. Then you move on and let's cover. Go to the that on. Even the boy, mad way he went. Or Bundish, or Wagon, a pool. Well, even the boy, mad way he be all Bundish. So many of what are quick today. Some of them are passing the Carlos, and I do not have JP and Bunde. And while I was sitting a little much on it, more than a little much on the bar, on a bag of cherry, I will read that Tower Mugaka over it. All Wagon over Alosi. Man, and the church, for young generation, I'm a teacher, no, go, na Alosi. And I'm so good. I want you were, for example, a Valom. When we go with a family. And with family, Nana Hamatamwa. Barrenness, maybe a one open another loom wine because now I learned had a Matamwa. Oh, for wine, we put our sacrifice somewhere. Then they on a mission in the land beyond. Oh, we're putting as far as we are never not through Marja. Ne Ruben missing. No where on ye, that be barren woman again. I am very much of aquarium on the Bosuka, but everywhere aquarium of my Igbo State and Anambra State. Igbo Suka, aquarium of I got the confused. I am where aquarium of Nabai. All would Tibo Kai with Anambra and where I'm with you. Man, Lucy, the Radia, they were losing on a backyard, they will roll ever. Obo Basuka. Yaba Lucy Rockaway. What are you saying? Man, no, Bundigo, and that's why when we started this, I told you. There's so many of all Bundibo war. They were the chief priest in the year today. Because the agreement with the soul age will from generation to generation now and true God. I think it all come an image of the ROC, that image of Bundibo war. And I give you an example why it's like that. You are in an Asia country now. If you send millions of naira to your brother, when you come, it's not not spend any money, are you going to be happy? So, Obuna, what is the Equatorial motor? They play the motor from Lagos. They are getting 50,000. On getting home, are you going to be happy? Good. And we had agreement with all born in the Igbo world that we will continue to offer sacrifice to them. Now you're going to that is why you were with them. I'm watching out why he worked with certain families. I go so I go. Naga nation be working with you. You want to go? Oh, would you go over Harusi? And what Harusi? And I got one here no forward see.
anyị na-eche gị nke a onye a na-alawa na anyị agaghị enye gị mmadụ ọzọ no anụmanụ ka anyị ga na-enye gị. Our ancestor program is so beautiful because so many people don't know that as far as the world is moving, human sacrifice is still on. Unu wrote mgbe Malaysian airline, so many of you are going to see HIV AIDS, coronavirus, Ebola is more spiritual than what you think. Let me shock you. 99% of people who go to help with HIV when they're not one. Let me not exaggerate it. Let me say about 20 people. They have been taking medicine, no HIV can happen. That is why I'm crying when I see some tibia deviating from the main calling. Our people are suffering. Evil has eaten deep in our society. Now, he found out no one could call to non abeha. Cast the spell. The bonya no. Ujinu law was no HIV is, HIV is. The more you suffer, the more you go to hospital and take the gain a cash we about me English and if because why around. Good day. The man being an only child, I'm from the village, okay, people never let me I'm doing my best. So bad Ganiru. Kina and Tafu Nigenu log now is the more the person na barego. Don't worry, I'm going to leave today fibroid. Ihe ndị gboo na-akpọ ya bụ mgbeke, ọ bụrụ na Igbo onye Nsụka na abalị bụ mgbeke, ma na gị na mma gị tụrụ. Ihe ndị a na-eji ọbara mmadụ achụrụ ego na-eme today bụ abịa enye ego mgbeke. Ọ bụrụ na ọ bụrụ m Ọdinala Bishop Mohammed Cover, they once gave my wife that thing. O develop a double south ma wa onye tiri ya. Ị na-achọ ịgwa anyị na fibroid bụ ọgwụ enyere mmadụ enye? Ọ poison. You don't know no poison. Nsi enyere mmadụ enye. Fibroid nke ọ na-abụ eje ụlọ ọgwụ eme operation ebupụta ya. Ebupụta ya n'afọ ya. Now is in two ways. Ọ bụrụ na poison nke e nyere gị iji ụlọ ọgwụ ewepụ ya, you go free. Mana ọ bụrụ na ndị ji ọbara mgbere ego nke unu na-akpọ ritual project into your stomach, the day you get n'ụlọ ọgwụ ka iwepụ ya, you will bleed to death. A lot of women Vienna, but I just think you have Vienna or projection. And only get make you abonye man, the more you suffer, is more the person that marry. And when one able breast cancer, person you marry vegetarian, I think na wagara. The more wagara, if you normal, in that atmosphere, the person marry and not marry. A lot of things are happening. And when we come online, you think, and only the last hope of a common man, but say. Maka na alụsị onye ọbụla bụ ndị ji ọbara kpa ego n'ala Igbo mana na only place na nwere ike cross bụ alụsị. Ọ dị mma. And that is why you see them trying to discourage you or disconnect you from those things that will save you. How many people get you during the time of our fathers? During the time of our fathers. Even if an ordinary DJ number but they have made you to provoke more on a baby, on a way so that they can be able to harvest you very well. I have a lot of whom have breast cancer. You will find a wagon, and when dog have done a baby, but I feel prepared if you know all hole everywhere. If you know wake up when they go to the aqua. Akpọpụsha aka niile ịgba mbọ from A to Z. If you like go to Australia, ịtakwu onwe n'afọ. Ndị na-eme mmadụ ihe a nọchọ n'obodo anyị. And you put a one saying that way a fake way of life, that nonsense. No, leave that thing. You should go to church. Because they know that the day the whole youth will bounce back to those things that made us great. Then we have a problem. Then comes their end. But it's not the most painful part of it. Even the youth that you are crying out every day to save, they hate you. They hate us. And I'm into real estate. God has blessed me. Even if I decide today that I don't want anybody to come to my house, even more on them can never be a problem.
but they see this fire burning in us because every day you go out. Every room I go today. I don't know no way. The person will come because you need to understand the spiritual way of life. Pains, anger, anxieties, worries here and in the nature. At a clear knowledge whereby you begin to generate those energy. You see the person making money. Adema, So fibroid is in 2 ways. No money the poison. If you need you log money or by money you log our wapia in when only some cases I want players if my mother again. It happens to my mom. I'm only child today, not because my mom I'm a fibroid. Man, open on the court project and afford. When you're going to go hospital, see an air because the day you go to that hospital, you are not coming back. Ọdinala Bishop, anyị ga na-eme ya ngwa ngwa ka anyị gbapụ ọsọ n'ihi na oge na-akụzi kwarapụ. Igbo ndị mụrụ m, Igbo ndị ọma njem ọnụ, unu na-ahụkwanụ ka ya bụ ihe si aga. Ana m ekelekwa unu niile. Ndị na-ekiri na Facebook, ndị na-ekiri na YouTube, ana masị unu niile. Daalụnụ. Ya bụ ihe emume nke anyị na-eme taa, unu ahụla na ihe mmụta asụnye na ya. Onwe onye ọbụla so anyị na ya bụ ihe emume taa gasị na onwe ọmaghị ihe o sotara. Ọ wee bụrụ maka ya, anyị ga na-agbapụ ya ọzọ n'ihi na oge adịghị. Maka otu ihe nke Bishọp Ọdịnala kwuru maka ndị Igbo na ụdị ihe a sịcha na ha mere. O nwee ihe nna jụwa ọtụtụ ndị nọ m n'akụkụ na-asị ha ihe a ndị ọgbọ anyị na-akpọkarị ndị Igbo n'ọnụ, ndị ancestors anyị, onye na-ekpe ekpere, every ancestral spirit, Holy Ghost fire, I cast and bind. Nna-asị mgbe m dị obere, mgbe m na-ejekwu nne m ochie nakwanụ nna m ochie, o nwere ụfọdụ akụkọ ha ga na-akọrọ gị, ha na-asị gị ọ bụrụ mgbe ụwa dị mma, mgbe ahụ ụwa dị mma, maka ha na-akọwa na ụwa emebisiala ugbu a. Mgbe ahụ ụwa dị mma bụ mgbe ndị nne ha na nna ha nakwa ndị nna nna nke ha biri n'ụwa. Ọ bụrụ mgbe ụwa dị mma na ihe adị otu a, ọ bụrụ mgbe ụwa dị mma na ihe adị otu a. Mgbe na-ajụ ugbu a onye ọbụla mara na ihe niile aghasaala, kedu ihe nwa ndị nna nna anyị ha mere karịrị ihe anyị na-emetara onwe anyị n'ọgbọ a? Kedu ihe ahụ ndị nna nna anyị ha mere karịrị arụ anyị na-akpa ugbu a? Mana anyị ga na-agbapụ ya ọsọ. Nwanne anyị nwoke Ọdịnala Bishop, tupu anyị ebido nnabatawa ndị mmadụ na ya bụ akara ekwentị ndị chọrọ ịjụ ajụjụ, ka anyị kpọtụ ya bụ egwu, ọmarịcha egwu nke a iwepụtara anyị n'ihi na ya bụ egwu na-atọ m rịrịrị. Ọ bụrụ onye amụma dike ma na-ewu ewu ọ sị na ọ na-atọ rịrịrị. Ya bụ egwu na-atọ ka nri nwa. Ọ bụrụ maka ya, egwu nke anyị chọrọ ịkpọ ugbu a, anyị ga-akpọ ya nnọọ nwa nkenke oge. Nwa nkenke oge ka anyị ga-akpọ ya bụ egwu. Ya bụ egwu akpọrọ Ije Awele by Ọdịnala Bishop nwa Ezikaọba. Ka anyị gbapụ ya ọsọ. Ọ bụrụ na o nwere ajụjụ ọbụla nke ị nwere nke ị chọrọ ka ya bụ nwanne anyị nwoke bụ Bishop Ọdịnala Bishop zaa gị, ya bụ ajụjụ ị ga-akpọtụrụ anyị n'akara WhatsApp. Ị ga-akpọ ya akpọ n'ekwentị n'akara WhatsApp 07045863637. Ka mkpọ ya n'asụsụ Igbo, ọ na-aka mma, ọ na-aka ụtọ n'asụsụ Igbo. Nkịtị 7 nkịtị 4 5 8 6 3 6 3 7. N'asụsụ bekee ọzọ 070 458 636 37. Ọ bụrụ na o nwere ajụjụ ọbụla, ihe ọbụla na-agbagoju gị anya maka ọdịnala Igbo, ị kpọtụrụ anyị n'akara WhatsApp a na Ọdịnala Bishop n'ebe a ka ọ zaa gị ya bụ ajụjụ.
ana m ekele unu bụ ndị na-esonyere anyị karịsịa ndị na-atụ m kpakpando unu mana kpakpando a na-emekwanụ ka ya bụ ọrụ nke anyị na-arụ ka ọ na-aga ọfụma ị na-arụ ya bụ ọrụ onwe ihe na-ahụ obi ji esi gị ike. Ekele mmadụ dịka Maazị Ugochukwu Akụdịnobi, ekele gị maka ya bụ star. Ọ bụrụ na ya bụ ọrụ mgbasa ozi nke anyị na-arụ na-amasị gị nke ukwuu, o wee bụrụ ihe o metụrụ gị n'obi, o nwere onye na-akpọ anyị, Bishop Ọdịnala. Oh, link. Bata na Facebook, bata na page me ya afụkwa ya bụ live video. Ịyọta. Ngwa tinye request ka m bubata gị ọzọ. O nwere onye ọzọ tụburu mkpakpando, ahụghị m ahụ onye nke ahụ, ewekwana iwe, mana asị gị Chukwu gọzie gị ebe ọbụla o si pụta. Mmaji kwuru mmaji. Ọ dị mma ya bụ egwu nke anyị nụrụ ugbu a bụ egwu akpọrọ Ije Awele, ọmarịcha egwu na-atọ ezigbo ụtọ, bụ nke nwanne anyị nwoke a unu na-ahụ n'iru ihe onyonyo a ugbu a kụrụ, bụ egwu akpọrọ Ije Awele. Ya bụ egwu unu mana oge adịghị nke anyị ga-eji akpọ ya wee na-aga n'iru. Ya mere ọ bụrụ na ya bụ egwu masịrị gị, ọ bụrụ na ị hụrụ ya bụ egwu n'anya, tupu nwanne anyị nwoke apụọ na ya bụ ihe emume nke anyị nọ ugbu a, ọ ga-agwa unu otu ị ga-esi enweta ya bụ egwu. Ọdịnala Bishop, nnọọ anyị na-anabata gị ọzọ n'agba nke abụọ ya bụ ihe emume. Anyị nwere nnọọ ihe dịka ajụjụ abụọ maọkwa na atọ nke anyị chọrọ ịjụ gị tupu anyị ebidozie wee ajụjụ site n'aka ndị na-ekiri anyị ekiri bụ our viewers. Otu ajụjụ ọzọ anyị ga-achọ ịjụ gị Ọdịnala Bishop bụ na ọtụtụ na ụmụnne anyị bụ ndị gbara ọsọ n'ụlọ ụka, ndị kwụsịrịla ije ụka, ọtụtụ n'ime ha na-akọwa na ụka dịzị ka ego ka eji aka ya bụ ụka. Ama nke na ihe na-ekwu, ọtụtụ n'ime ha na-akọwa na ọ dịzị ka ọ bụ ego ka eji aka ya bụ ụka, na ihe a na-atụ ụtụ akarịzịa n'ụlọ ụka, wee gba ọsọ n'ụlọ ụka wee gbabatakwanụ na ọdịnala. Ọ na-abụzi ebe ọbụla ha jere asị ha na ha ga-eweta nke a, weta nke a. Imirikiti n'ime ha na-asịkwanụ na ego a na-emefuzi n'ime ọdịnala nwa karịzi ego a na-emefu na ụlọ ụka. Ụfọdụ n'ime ha na-akọwakwanụ na ọ bụghị sọsọ na a na-emefu ya bụ ego bụ isiokwu, na ọ na-abụzi ihe nke asị gị mee, imechaa ya asị gị ka elele ma ya bụ ihe ma emetere ya, elelechekwa ya asị na-emeteghị ya. Ụfọdụ na-asị na-asị ha ji eme ihe mmiri, ha emechaa ihe mmiri asị ma emetere ya asị na-emete ya. Onwe ndị na-asị na ha emeela ihe mmiri ugboro abụọ, ugboro atọ, ugboro anọ. Ụfọdụ sị na ihe gbasara ihe ndị onye lọrọ ha ụwa kedu na ọ na-abụ asị ha na onye a lọrọ ha ụwa, ha emeche gbasara onye ahụ asị na onye nwa lọrọ ha ụwa, emechakwanụ asị na ọ bụ ọzọ onye ahụ na ọzọ onye ọzọ. Ọ dịzị ka ọzọ wayo nwa ha na-agbakwara ọsọ ebe nke ọzọ bụkwa ihe dị n'ebe nke ha batara bata. Kedu ihe nwere ịgwa ndị dị otu ahụ? Nwanne m onye ụmụnne anyị kwesịrị ịmata ihe na-agụ anyị agụ ịmata. Number one, I'm happy that 10 years ago when we tried to push this Ọdịnala, it's like a taboo for you to say in a moment. But I'm happy today that there's a massive spiritual awakening all over, not just in Igbo land, in the whole black continent. Even our brothers in America, everybody's waking up. At least, for example, I can tell you about 3 people being black American citizens there again that I have helped in securing land. Some of them are already building houses here. They want to come because their ancestors are dragging them back.
So we should not feel now because now no, no, it's happening all over the world. There's a spiritual revolution going on. Yeah. Now, I want to answer you that question. Why? Okay. You cannot abandon your ancestors. 30 years, 40 years, 50 years, 100 years. Only for you to come back after 6 months and just want to enjoy peace. One day we are human beings, right? Yeah, boy, now, but one boy now, but go break. Only for him to come back and say sorry, just buy a real like that. Okay, sorry, no, I don't know what I do. Aquania. So, you disgrace, you humiliate and insult the grave of your ancestors. You call them names. We went as far as calling them demons. We went as far as urinating on their grave, calling some stranger who call themselves pastor to come and bind and cast them in their home. We went to ancestral altars. I remember I was reading a Bible one day because I'm a good reader too. Before I can answer the prayer of Israelites. There's a reason why I use the word Chukokukabia, because I know he was talking to us. If I say God now, the Chapali I use a Chukokukabia for the purpose of this study. Why Ezekiel could be easy. So that before Master Beren Israel land Nebenagi and review that ancient altar that you pulled down. We went as far as paying money to strangers, some from Lagos, some from other countries, some from neighboring churches, to come down to bound that cascade and humiliate our ancestors. We destroy our idols, our altars. We burn down our artifacts and other sacred places. We celebrate their insult. We insult them and celebrating openly. Only for you to just shine a Lagos Balakana here, you don't hit away. You will go away 130,000 or 25,000. When yeah, and you expect to come back with the biggest car or latest car next month. I'm going to kai. I have known how many times I have had a encounter with my ancestors. As in any occasion, I found that Igbo. And I am not ready to repeat. I am not ready to allow my children to repeat the mistake that I made. Any of my child get a church with that. When they play with one traditional law, you look at me and I give him my reason. I am going to keep my hands clean in this war, the same way I did in my former life, to make sure I merit coming back as a human being. My favorite 3-stage mother is either if has more, I was an effect of them. Or neither as mother, or you came as an animal or a tree. I don't want to come as an animal. So I don't need anybody to preach to me that I must keep my hands clean. And I will never allow any of my child, when I might have gone. Now, what does it chiazo? One arm if you go jump. It's because our ancestors allow us to exhibit nonsense. That is why we are here today. He will tell other people, and all of us will think. We will treat up. The truth of the matter, when it comes to Orumiri, and before my dive into that place, then Makandi Negait. Dibia de be fenin. Anyway, Dibia Borobona Pabo. Anyway, Dibia Fa. Anyway, Dibia Arizona more, Dibia more Alusi Baroque. Anyway, Dibia Papa. But because, like I said from the beginning, a lot of us had to go confused.
Do you blame the diggers? No. Move on. And for the purpose for Makema, I'm going to go was. Now, get Open and born in the Jagana about Dibia is two things. Dibia Barama Faka Marian or man how to go about it. Or Dibia no and I am Yemumboro. Or need to grace them more no balance in Egypt. Outside these three things, the only open and without Guyana Bear, only open and without Rusin Nabea. Dibia Bachaga, Filane Bahirubi. Je chupru mogaja, why he have after, or why he have to pray at so bala. Oh, the foolishness, sorry to use this word though. Foolishness our people they display. Me and they do pro people. Makoi mano above the homano. Can the John and they're cashing out. Obonyo obona boni go mane with yana bomb. They win dinner or music. Ije na be didi mana ogwu kuso so ka ọ na-agwọ ka ọrụ gọrụ mmiri. Enwere ezi nwaanyị arụsị be nwere mmiri ma ọ bụ ezi nwaanyị osimiri nọ na be ya ọ na-ejere ozi. Ije na be ka ọrụ gọrụ and expect it to work. Let me give you an example as what happened to me. I had my spiritual wife. The name of my spiritual wife is Melian Ngozika. We have a boy and a girl. My wife, the name of her spirit, let me keep that one aside. Agam na Lagos, I did fast in a mountain on fire for 4 days. Only over a mom, the age of church too much. You can't ask of me. It's a father. Oh, I'm okay, actually, father, my mother cried every day. Is it a seminary school? Yes, going to none of them. At the point in Malana home, I want to be a monk. My mom, I told Malata, however, some are an apple, the only child is me to a monk. Go father, get Jesus, father. I went to so many churches. Even I took a band and cast spiritual wife. But not to me, just like I taught you yesterday in my preaching. You don't buy false nature. Spiritual wife is not bad. Spiritual husband is not bad. And there are people existing there or spirit existing there before you come into this physical world. Then we people very give to speak to them. The first thing that I did in Lagos to bind them, I spent no less than 1 million. Gahaga, no babash. Mbalatana, the those states, no way. Mbala Benue, no way. Finally, I got a woman. No local DG checking a barrier. Anya? Oh, look, I'm become tired of church. No, even that said to my spiritual husband, Maka, Nuzo menala kena bari zinka. Yes, Maka. Once we met but then now that my mother met and I'm going to go. Woman love me to the extent if I sleep. My spiritual wife loved me to the extent that if I sleep with another woman, the woman will get it hot. Mbano, okay, the sexy now. The woman is very jealous. Just to tell you how far I went. Unless you're not happier. You know, the reason is because she was building a house for me spiritually. I had the time to go give birth to the first child in the world, and then you go. Until I got an information about somebody that specialized in Marihani Ọdinala Igbo. My grandma, my husband, she died last 2 years. Yes, sir. Any day, I think with 50,000, Sheba, but not getting it. Macano man, go day loan is more than 100,000. Not to talk about the person's charge. Let's be honest, you know, we just bought no injection, one I would pass here 18,000 for one. Money went to 1,000. Oh, we're not buying Kaimara Maka and Katakoji. Bye. Hello.
adịka ikuku mgbasa ozi na-enye ya bụ onye nsogbu. Gaa n'iru Bishop. So, when later my grandmother were Hajiya, that night or Hajiya, my wife came to my dream. Where some dandy, Nayalawago. Do you want to carry a child? We say, Mba, Jidea. Okay, you are now free to marry and give birth as many as you want. Elataza and you continue. But church is trying to disconnect you from all these realities. And right from that day, this is more than 10 years. When I have to do it again. The only time when I have to go to the church, she will show face. My wife. In the book of Tobit, there was a story about the encounter with Tobias and the Sarah and the spiritual husband. And he found out in that story in the Bible, Sarah have married 7 wives or 7 husbands, and all of them died at the night of honeymoon. Some Bible don't have this book I'm telling you, but go and look for complete good news. You read the book of Tobit and Tobias. But something happened. They mentioned the name and Raphael. That is the minister, the man they have consulted the spiritual work there. Hello? She has to go to him. He has to go to water. Go ahead. Hello? Network onye na-akpa anyị, network ya na-enwe nsogbu. Gaa n'iru Bishop. So, on that encounter with Sarah and Tobias in the Bible, the person not behind, though they called you NJ so that you wouldn't know, because life is on code, and the white man believe in code. The person who Sarah from the spiritual husband has to go to water to catch a fish. I said, no, when you open a fish, when you take the liver, we buy a cat. It's just that if you are not awake, if you are not spiritually awake, you won't understand the game. Why did they go to water? What is the need of getting something from water? Why didn't Sarah solve his problem? The question I'm going to the Bible then is this. Abamanoka is here. Welcome, Odobijele. Maazị Akpamma, ekelekwa m. Daalụ. So, here the father, the story in the Bible, Tobias was saying that the parents of Sarah have tried every possible means. No matter where. You know why they are tired of this problem. They have gone everywhere, spent everything. But in journey of life, you don't give up. Until the right person came for the job. The Wagen and Mary. We were just something to solve that problem. And Sarah was able to marry, Tobias was able to marry Sarah, and they lived together. Number 1, if you are praying that every Ọdinala Igbo should be good, it means you are living in the moon. Everybody can never be good. The same way with the Dibia, as I'm talking to you now, I am expecting that everybody that is listening to me now should go home and do the needful. Makobu na booking on a pay. I'm Soja on a pay. My Kobodogina, through connected and close and maintain a close relationship with the Nanage, the more than I like it. Some of the problems that you move around today insulting Ọdinala Igbo. Now, I want everybody going in the door will not come. Because 2 years before that problem will come, your ancestor will come and reveal it to you. Here he has spent 1 million, or 2 million. I think we're not in a cocoa. Will survive. And if you are praying, I just want to see a problem. EJ one place in the solution. No, the world is not meant to be like that. I am not trying to defend the Ọdinala and defraud the people. But they are defrauding us because of our foolishness. We fail to study who we are. Here on our Rebel Muslim attack, we'll be noticing that this person, this is your son, Abba Yegona court. Engage with your report where you may be fasting and prayer. Instead of to buy cow or buy goat or this, then tomorrow I'll never harvest that the destiny or start killing other people. After I went to the other digger. Now in the case of now in the court, I go live to go to mother way to waja. No brother no dibia, Ibakura Rossi. Making way for dibia, Jedebe slow down. Your case could be not being a when you don't know dibia. Let me give you an example. Dibia open a second agan on a bear, where Miguelga or was. Dibia de Mequalos in a Benwan Dibia. Makana, sorry, Dibia de Mequabo, na bear. Dibia already come up on our top cannon to Google Bow.
na dibịa ga-ewepụta taịm ije gwa ụmụnna gị ọ bụrụ na ọ bụrụ ụmụnna gị na-erego ụlọ nke gị ije n'ebe ị na-arụ ụlọ kwadochie niile dibịa bịa na be gị bere ezere gị ọta gị. But as I'm telling you today, I have a police commissioner being my son. Mgbe ọ na-achọ ibe police commissioner, I'm going to say, the only thing that will shoot you out and you get disappointment in achọ abụrụ igwe ọgwụ na igwe ọgwụ no man work. Go back to your father's house. It's a good decision. I call him my father today and a mentor. Go back to your father's house. Jee dekwa akwụ gị. Kpọbata ndị ichie n'obi. Nye ihe ọ bụla ya na-achọ. After 6 months, tell me what is awesome, bam. How people will think that I am Nemomena. People will think. Matter when people will say or people will think. But they have a problem. Finally, he got the truth on a hard way. Today he's a police commissioner. And I can tell you that he spent millions trying to maneuver the truth. So, Ndi Igbo, the importance of Omenala. Let me give you an example. Some of my colleagues with Tibia. They got no less than 1,000 abu ember mad. I will tell you the reason why it's like that. I am sorry to say this because I know some of them will tell me that why now. every 3 months or 6 months, those 1,000 people will bring 50,000, 100,000. They get going fee, 400,000. Okay, we go up okay. Now we have more below ahead. I can tell you no one any neighbor and I walk. Makagin. The only thing they get memory being here chigiri, mobile other job, spiritual work. As far as Igbo, with time, even with the right thing or any work in Igbo, when you chigiri, Chimbiko could be idea, no, what way. But when it comes to art, they must go back home. But 99% of people don't want to go home. So whose fault? Did that come on a fool? In nobody where that you have been messing up. You just want to go area you that complain. For example, when I could move on about Roland and Suka or no one Asaba. Sorry, they will last. Most of me are okay. They had a number. I was in Asaba Latolo. I want to talk to you. And say a Friday, for some white Friday, I have to leave Asaba last Sunday, immediately after my teaching. Before Malatan, I give away the way there. Oh, we're talking about Bria Sege. This is not just 5 days from now. So, I am my Jacka in a Buteron wine problem. And at the end of the day, Onya Sege, let me shock you again. 99% of people cheer as Omenala is to make money. Omenala never na go go. Nke a bụ otu ihe dị ezigbo mkpa. Omenala is people ways of life. Or people rituals of life. Do you understand? So, you need to ask yourself, gịnị ka ị bịara ime n'omenala? Ịkwabeghị nna gị, ịkwabeghị nne gị, agwụ nọ na be unu n'ikuriele. Ị mara ebe arụsị unu nọ, then you expect ka ị bịa na be m ka m mere gị magic. Ị mara na onwe level a ga-alụgide ọgụ na na-azọ ndụ. We have to connect with the forces nọ na be nna gị to achieve a result. Then mgbe achọzọ ka a connect the resources, ọ bụrụ na ha mara onye Igbo, maka ịbụ nwa Joe David. Omechi isi na dibịa amara ihe ọ na-eme. Again, on the issue of mmadụ ịgba afa ka ọ mara onye bụ chi ya. Like mụ nwa bụ Ọdinala Bishop West Gọva, nchọrọ ịgbara gị afa ka mara onye bụ chi. Ị ga-achịtara m ọkụkọ ịnọ. Gote ji, gote mmanya. Ịgbata onye bụ chi ụwa na dị difficult. Number one. Ihe i kwuru ugbu a, ọ ihe iji agba afa ka ihe iji agba afa ịmata onye bụ chi mmadụ. For the purpose of each of the onye bụ chi. The reason is this. A lot of ancestors is looking for a way to connect. Once people are we see all for solace na onye bụ chi ya. If you didn't even run abụrụ bụ okwu na begin to show face. Because they have been abandoned. And now can be so what we do here is on the first day we give them fowl. Biko. Opening man obrogo maboye dar of for 2 solace. Biko you malawa.
nke ahụ bụ ụfọdụ sọ na-esibịara ka ọ bịa ịdị lọk in 2 days nke ahụ ewepụta isi enwekwe ka emechi 4 days ọgba nkịtị maka iwe na iwe probably ihe emebiela because a lot of souls emere abandoned too much ọ ya mere na mgbe gboo na onwe ndị Nsụka na-akpọ mbọcha na-agọ nna mbọcha ha na-agọ na family ọ dị ka Christmas ya bụ nweta onye ọbụla lata ndị ụmụ nwaanyị alụrụ alụrụ pụrụ ejiri ewu ma ọkụkọ bịa akpọpụ all the dead souls we call them saints we offer them sacrifice enwe mbọcha na-eme nke ndị nne nwe mbọcha na-enwe eme nke ndị nna and that is why to die premature in Igbo land is a taboo because ọ bụrụ na ịmụta nwanne dadị nwa gị ejiri ọkụkọ ma ewu ma ifi nke ọbụla nwere to welcome you. So we're not talking omenala, but you want the blessing that follow omenala and you expect it not to quality around the hand. You don't know what Dibia Egypt in Amapobi. Because of money had the file go for you and I put it up there. So many of you no longer know how to design a spirit. Ije na be Dibia from year to year on our work alusing on a bear. If Dibia make Dibia man alusa on a bear. Man ever in just did more can more for you or Bukana. Then put up your preach omenala. You know defend them no nya and omenala. That is why, if you want to make money in Igbo land today, bring back all you do flood into your house. Tomorrow they are doing an energy spend at 1.5 or walk. Again, and when I was sitting nobody, careful in machine nobody, Nagi Joe does a choice of shop. Can see. There by some my boy never. Okay. Is a living testimony. Mgbe o ji gbagharị ebe na agwọ kid agwọ ọrụ ndị ọzọ nke ha wọk ama ebe eji gbuo ya agwọ nke native doctor wee sị ya not native doctor witch doctor wee sị ya na nwere arụsị nọ n'azụ nwere oke mmọnwụ nọ n'azụ biko go and settle this okay mmụọ don't come to my house again. And that is why if you want to be successful, if you want to create an impact, a solid foundation that is going to last until you come back, you must understand your territory. You must understand the do's and don'ts of your village, where you come from. Omenala is the easiest way anybody can go. Here I can spend 1.5 million naira to the 50,000, I will get it. Because I am connected to the right source. Ademma. Bishop Ọdinala ekelekwa gị. Hello. Odogwu. Kedu emu na ya na-ekwu bike eweniwe ana m anabata gị na ihe emume nke anyị na-eme na Asịrị FM. Ị na-esonyere anyị n'ihe anyị na-eme? Ị na-esonyere anyị na live video anyị na-eme ugbu a. Ọ bụrụ na ihe ọzọ ka anyị ga-akpa ka anyị kwuo ma emechaa, anyị nọ live video ugbu a. Ọ dị mma, Igbo ndị mụrụ m, Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu niile. Unu niile bụ ndị na-esonyere anyị na ya bụ ihe emume. Agwara m unu na ọ bụrụ na ị chọrọ ịjụ ajụjụ, ọ bụrụ na o nwere ihe na-agbagoju gị anya gbasara ọdịnala Igbo, ị nwere ike ịkpọtụrụ anyị n'akara ekwentị, akara WhatsApp ka ị ga-akpọ akpọla na direct line n'olu bekee n'akara WhatsApp na akara nkịtị 7 nkịtị 4 5 8 6 3 6 3 7. Asụ ya n'olu bekee ọ bụrụ 070 458 636 37. Ka mkpọgharịa ya ọzọ n'asụsụ Igbo nakwa n'asụsụ bekee. Nkịtị 7 nkịtị 4 5 8 6 3 6 3 7. 070 4586 36 37. Ọ bụrụ na ị nwere ajụjụ ịkpọtụrụ anyị na ya bụ akara WhatsApp ka Ọdinala Bishop zaa gị ya bụ ajụjụ. Ọdinala Bishop, anyị ga na-eme ọsịsọ ka anyị mechie, ka anyị pịachie ya bụ ihe emume n'ihi na o toolo ogologo. Ọ na-achụzi awa 2 anyị bidoro ya bụ ihe emume. Anyị ga na-eme ka anyị pịachie ọsịsọ. Hello. Onye ka nkene? Morning, sir. Oh, Michael. Ọ dị mma, kedu ihe bisi akpa anyị Michael? Esi m Enugu. Ọ dị mma, gaa n'iru. O nwere ajụjụ ị nwere ịjụ Ọdinala Bishop na ya bụ ihe nkụzi nke anyị nwere taa?
Ajụjụ m bụ onye like nwokorobịa chọrọ ịba n'ọdịnala. Kedu ebe ọ ga-ebido? Kedu steps? Ka ebe ọ ga-ebido onye bụ novice n'ọdịnala? Ka ebe ọ ga-ebido? Another thing, some of these things ọ na-akụzi, enwe ka ga-esi compile nwuo ya maybe n'akwụkwọ, otu esi dị kind of Bible, so that onye dị interested can easily get the book. Go ya ko nke ome. Something like that. Ebe a ga na-amụta some, because I like his teaching. Ebe a ga na-amụta some of all these things ọ na-akụzi. Maybe I compile the kind of things we eme Bible. Ọ dị mma. But all two questions nwere ya. Ọ dị mma. Ọdịnala Bishop akwa nụrụ ajụjụ ọ jụrụ. Yes. Ọ sị na nke mbụ bụ onye chọrọ ịlachiata azụ na omenala n'ọdịnala Igbo, kedu ebe onye ahụ ga-ebido kedu ebe onye ahụ ga-esi kwọwa ya bụ onye ukwu wara, ya bụ ajụjụ nke mbụ ọ jụrụ. Nke abụọ o wee na-asị na nkụzi a niile ị na-akụzi o nwere ka ọ ga-esi abụ ihe ga-ekwe omume ka ya bụ ihe bụrụ ihe ederede bụ nke ndị bekee na-akpọ ka ọ dị documented. Ngwaza ya bụ ajụjụ. Number one, in obodo Igbo, and you have been on social media, information are gonna be well. Now, 99.9% of the secret of a white man is on code, numbers. Don't write it down. It's either by code, sign, symbol. Once they see, they know. You don't write spiritual things down. Otherwise, your enemy will use it and deal with you. It's on code. That is why even on the board, you have artwork and there, and the chapel go well and there. It's a taking Keju Manaka, it's a taking Kekumwa. Here, I need a code information can pass through. They can CBD. Onya. Here they can CBD. It's CBD, yes. Yeah, I need a code. They don't put spiritual thing on the paper. That is why 99 point. And I'm sorry, Makandi Church, woman, my age of 1 minute. Oh, Bible can check over, and I'm a body. 99.9% of you in the Bible are rubbish. If you like that, practice it, don't work. But the white man does say, I go born and negotiate those codes of what it will mean. Our ancestors can communion with the dead without a written book once they see the code in their mind. And that is why the white people were bound to dismantle the Isimbidi. Ọ dị mma. Ajụjụ nke mbụ ọ jụrụ, ọ sị onye chọrọ ịbata n'omenala kedu ebe onye ahụ ga-ebido? Ị chọrọ ịbata n'omenala, ejele ya gbagharị na be dibịa. That is not the first step. Unless money no ya bụ friend na ya na bankata. Ị gbagharị na be dibịa, that confusing. Maka onwe left onye ahụ na-emezi operating ka no, and no man put nwe ya. So what you are going to do is go back home. Then when the elders in a village, I know that majority of our elders have defied themselves, have soiled their hand into a lot of things. Now so many of them are so scared. Even the ones that go to Natujo, about men like I is in America. But then when there's some few of them, nature Chukwanda might still preserve it so that I can be able to pass the information to you. Go back to your village. Jupiter Mondi and the Boji were both. Jupiter Keshi were there. And that is why I'm the Yoruba bad advice for the sake of Ihe Canabian. But not for the reality. The next 10 years, look for my reality. For the sake of Ihe Canabian, the first thing that you must do as a man when money comes is not to go and buy a car. Even if it's one room and parlor, go and buy land and raise it immediately. Because the worst is coming. So that when this reality will hit you, Mega Papondo can rule. Perhaps the Haman taken ticket the Wabu first Abu. Makobo number good Eba Bunano, Yab Molo, one of the elder of a kindred, elder of a family. Eba Kogaraganu Munda, or the elder Kabunano. Every year that's what
When so many of our elders has been misled, that is confused. Now, must you wait for them and continue to suffer? The answer is no. And that is why we allowed everybody. Not too long people do better for here more lower than I beg. But in reality, it's not supposed to be so. But no, and the so many of them were church chairman, CWO chairman, so many of them were pastor. And the reality is now happening to you. Bush, one woman partner is the house. So that when the reality comes, ọ dị mma bishọp ọdịnala daalụ maka nke ahụ. O nwere onye ọzọ nọ n'ekwentị ugbu a. Nwanne m nwoke ekelekwa m. Ekene m gị my brother. Udo dị onye ọma. Kedu onye anyị na ya na-ekwu, kedụkwanụ ebe isi esonyere anyị? Maazị Chikezie, ana m akpọ unu from Ghana. Ọ dị mma, Maazị Chikezie, gaa n'iru. O nwere ajụjụ ị nwere ịjụ bishọp ọdịnala n'ihe nkụzi o nyere anyị taa? Abụ m onye Enugu steeti, ana m akpọ unu from Ghana. Ọ dị mma, gaa n'iru. Ihe unu na-ekwu na-amasị m, mana enwere ihe kasị m mkpa m chọrọ ịjụta unu. Ngwanụ gaa n'iru. Ebe m na-adịghị awa disturb unu. Mba, na-aga n'iru, anyị na n'ihe na-ekwu. Ị na ihe m na-ekwu? Biko, ọtọbụ onye nna ya nọ ndụ and ya nwa ma onye nọrọ ya ụwa, mana ọ chọrọ ịmata ndị nọrọ ụmụ ya ụwa. Ma nna m nọ ndụ, so m ga-aga na be dibịa ka m ga-aga gakwuru ndị okenye ka ha kọọrọ m ka esi eme ya. Oke, ị chọrọ ịmata onye lọrọ ụmụ gị ụwa, ọ bụghị onye lọrọ gị onwe gị ụwa, na onye lọrọ ụmụ gị ụwa. Mba, onye nọrọ ụmụ m ụwa, ụmụ m mụrụ onye nọrọ ha ụwa. Ọ dị mma. Ọ dị mma. Ọdịnala bishọp, ọkwa ị nụrụ ya bụ ajụjụ? Ọ chọrọ ịma onye lọrọ, ọ chọrọ ka ọ ga-esi wee chọpụta onye lọrọ ụmụ ya ụwa. Ọ bụrụ na mgbe gboo, mgbe anyị na-eme ọnọ close, mgbe anyị na-emepụ na before nwunye gị tụrụ anyị ime 2 months ma onye na-abịa, decide ọ bụrụ na onye ahụ mere ajọ ihe, you can decide chụpụ ya n'afa. Maka ọ bụrụ ibecha ajọ ihe, ị bịa na be m ka ị bịa kwụ ụgwọ, m ga-achụpụ gị. Mana ihe emebichego a lot of things, more need to quiet, a lot of majority of spirit to quiet. Now, ọ bụkwa na mgbe gboo again, na amụtụrụ gị nwa, in some cases ọ bụ na abụ active, na nwa nọrọ n'afọ na-eto na o jiri aka ya gwa nnọọ ya nwa na-abịa. Ọ bụrụ na ọ gwara gị at that stage na ọ bụrụ na amụta nwa, ịmana Indomie generation eri ka amụta nwa na ga chọpụtabeghị onye lọrọ ụwa, in order for it ịchọpụta ka ọ dịrị easy. Don't allow that child to eat anything called egg till after 3 years. Nwa ha eri na-akwa. Only ire na-akwa, ma na the journey of finding that is going to be difficult. Unless money Mariana men at home. Ya akwa na-egbochi ịhụta ụfọdụ ihe na mmụọ. Like I said before, some things were code. But abụghị bụ onye Igbo, mega amabeghị onye na ọmụgwọ ụwa. Ịmụtara nwa gị, ekwele ka egg, ka ha gị egg until after 3 years. Within that 3 years, no bido gawa ije na-agbagharị. One day ị ga-anọrọ ebe na-aṅụ mmanya, ọ bịa display onye bịara na be gị, jiri aka gị rebili ego onye bịara na be gị. Two, ọ bụrụ na ọ bịara immediately o bido jewe ije, mgbe ị ga-eme ya, ị ga-ekele ndị ichie na nwa gị jewe ije. Maka ọ bụrụ na nwa gị bụ nwa nwaanyị, dị nwa gị ga-ewere azịza wee zee ezi, enwere gift na-enye ya. Ọ bụrụ na nwa nwoke dị ide ya, ọ ga-ewere ukwu ya wee zọdo n'ọba uche, nwere gift na-enye. Daadị ekunye ya enu, na ya n'ihu si, amaghị m onye bịa na be m. Gwa m onye bịa na be m, ọ bụrụ na arọ ga-agwa m, they will come. Mana nke kwa ọ bụrụ na ị chọpụtabeghị, enyere ha akwa na one day, ọ bụrụ nna nna gị dochiri ogene well, one day ị ga-anọ na palọ, o chiri ogene kpemkpemkpemkpemkpemkpemkpem dịtị na strike ka ị mara onye bịa na be ya. Then another people that can help us is our parents. Ọ bụ na nna gị bụ onye omenala mara ihe bụ omenala, onye enweghị anya n'anya na ọ mara onye bịa na be ya. Ọ bụ if that one fail you, imagine na ndị gị na dibịa nweze business, mgbe a ka ị ga-achọwaza dibịa ka a kpọwa ndị onye bịara ụwa ya kwuo. Ọ dị mma. Ọdịnala bishọp daalụkwa. O nwere ajụjụ
Ka anyị were otu ajụjụ. I am listening. Go ahead. Okay. Go ahead. Ka anyị were otu ajụjụ nke si na ngalaba ozi bụ comment section. Okay. Otu onye jụkwara sị, please, how can I know my chi? Ọkwa ya bụ ajụjụ na-arụtụkwa aka na nke ịzagoro aza, how can I know my chi? Mana onye nke a na-ajụzi n'isi onwe ya, onye jụrụ ya bụ ajụjụ bụ Maazị Jackson, Mr. Jackson. Ọ sị, how can I know my chi? Ka o si dee ya na bekee. Ọ bụrụ na ịmabe chi ga n'itogo, na ọzọ dibịa ga-enyere gị aka. Ọ dị mma. Ị ga-ekuru down. Ọ bụ dibịa ọjọọ sọ ọwa afa na alọsị gị na onye mba, ị ga-ekuru down. Then ọ bụ na ị chọrọ ịgba ime ya ma dibịa, anyị ma na ndị gboo na be unu metere omenala ọfụma. Were ọjị pụta ọnụ anyanwụ n'ụtụtụ wee gọwa ọfọ si ya chi njibi ụwa bịa gosi m onwe m n'arụ. Ọ bụ na ịdị lọkị ọya abịa. Ọ ị pụta na midnight, gbapụ akpụkpọ ụkwụ zọdụ ụkwụ na etiti ala, were ọjị wee gọwa ọfọ. If these two methods fail, the man is chosen to them. Ọ dị mma. The reason why I'm going to repeat these two is because no one has told when you have a personal encounter with more. At least that one, you will not doubt yourself when you have a personal encounter. Ọ dị mma. Bishop Ọdịnala, ka anyị bịa na ajụjụ ikpeazụ nke anyị nwere ịjụ gị, n'ihi na oge na-akụzi kwarapụ anyị kwesịrị ịpịachi ya bụ ihe emume na-achọzi iweba aka na awa abụọ anyị bidoro kpawa ya bụ nkata. Ya mere, otu ajụjụ nke m chọrọ ịjụ gị bụ otu ajụjụ ọtụtụ ndị Igbo na-ajụ kamgbe anyị bidoro hụwa ndị dibịa n'iru akwụkwọ nakwanụ na ịntanetị. Onye ọbụla ajụrụ ajụjụ, ọ na-agwa gị na mmụọ ọ na-efe makwanụ mmụọ na-ejere ozi bụ ya nwa kacha mma, makwanụ na ọ na-eme nke a na mmụọ ya ga-emenwu nke a emenwu nke ọzọ. Ọtụtụ ndị Igbo wee na-ajụ ajụjụ kamgbe ndị gọọmenti etiti Naịjirịa buru nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu wee si mba Kenya wee bulata ya obodo Naịjirịa. Ama m nke na anyị na-ekwu. Kamgbe e buru nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu si na Kenya wee bulata ya obodo Naịjirịa tinye na nga, onye ọbụla mara na o nweghị ihe o mere, onye ọbụla mara na aka ya dị ọcha. Ma anyị na-anụ ụbọchị niile na arụsị bụ ihe na-alụrụ ndị aka ha dị ọcha ọgụ. Kedu ihe mere na onwebe arụsị nọ n'ala Igbo kuniri wee lụọrọ nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu ọgụ, ma ọkwanụ ndị dibịa nọ n'ala Igbo mara arụsị ga-emenwu ya bụ ihe? Kedu ihe mere na ndị dibịa ekulibe? Kedu o nwere mbọ ndị dibịa na-agba iji hụ na ụdị ihe a na Igbo gosiri ihe ha ji wee dị ebube, ebe ọ bụ na ike dị n'ọdịnala? Ọkụ ị bịara asịrị FM. Ị ga-azarịrị ajụjụ. Anyị na-ege ntị. Dịka ọ sị ka ya kuluo down, nza ya bụ ajụjụ ka anyị na-echetukwu ya. Ka anyị kpọtụrụ ya obere egwu ka anyị ma isi ọ ga-akpakọ ọnụ. It's Abama on the beat. Ọdịnala bishọp oke mmọnwụ egede nchi na-achọrọ maka ise
Ọ dị mma, ọ dị mma, ọ dị mma. Anyị alachietakwala azụ. Ọdịnala Bishọp, otu ajụjụ m jụrụ gị tupu anyị asị ka anyị nye isi gị ohere ka mara ma ikuku ọ ga-abata gị n'isi. Anyị sị, ọ bụrụ na ọdịnala dị ike otu ahụ esi ekwu okwu ya, ọ bụrụ na arụsị na-arụ ọrụ akpa ike otu ahụ esi ekwu okwu ya, arụsị niile nọ n'ala Igbo, kedu ihe mere na ha ekulibe wee jewe ọgụ n'isi nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu, n'ihi na a sị na arụsị bụ onye aka ya dị ọcha ka arụsị na-alụrụ ọgụ. Ọ bụrụkwa na asị na arụsị ada eje ọgụ a na-akpọghị ya, kedu ihe mere na ndị dibịa nọ n'ala Igbo, kedu ihe unu na-eme iji wee mee ka arụsị nọ n'ala Igbo gosi ihe ha ji wee dịrị ebube? Bishọp Ọdịnala, gwa ya okwu. Beautiful. I think I'm cheap. I never wanted to go into politics. It's my way. But for the purpose of our listener, let me just chip something in. Since you know the age of the board, the fact still remains that the due process must be followed. They must never by forcing the church in anything. At least for our brother to be alive today is still Amarachuku. Maka the Kobono when dog abro if no ya by now. So we think Chuko Gabama being here and sustain that place. Now, why I say I don't want to go politics is because if you come to our land, 70% of deities non-Igbo today has been abandoned, right? We should be more concerned. They have now prevented EGH, not to talk about the area. Makado be sure that system why I have one money be done. I know I'm no good man. I know I'm not with your job. And I've never seen an Igbo man that put up of our head as put up one day say, for example, let me give you a background check. But the Edo State, in the sex traffic, could be an Aboma above on Edo State. Now, I where you go people to know about. Over of the record all the Ezimos. This thing is you now, but there's a more as Africa. Not give yourself. On this more as Africa. But I want to give you a background check. When the sex traffic, they do everywhere you go. Sorry, Chijoke, that man, not boy, by Arab is a slip of tongue. The Oba of Benin called all the Akajo force, all the witches and wizards, all the spiritualists to come and go up in my head to the Potan. We put them on the way show for Nala. No one open now. Gabia we put one that have or Yabab and anywhere we die. I can tell you that some people today have turned to imbecile as a result of that thing. They had a broom wine. They do all the sex traffic. You know what they did? They ran away from Edo and come down to Abo, Delta, Imo, Enugu. Go anywhere around the world today. Our people are taking #1 position as in the Nabo. Nobody is speaking for them because we lack that spirit of unity. Because this is an issue, I don't want to dive there. I'm just trying to create a picture. I am with Igbo is not that. Almost 95% of people non Igbo were Christian. I call them political Igbo's. You collect the title of a traditional holder, but you are a Christian. That means you are not. Do you know what it means to be a traditional holder or foreholder or then you be a traditional ruler? In other words, you must make sure and turn Alabama is intact. But 95% of Igbo non Igbo today are those people bringing pastors and reverend fathers to come and destroy our sacred place. Is it you and I that will perform that ritual? Imagine when there's some places about traditional rulers, and they chain them, and there's a more all the teachers will wait outside. How many traditional rulers? How many Ezemos? How many Zenos in Igbo land are championing for mineral restoration? You know why? You know why they don't do it? Because 70% of them have defied it totally. So it's better we fight on how we will and fight for the next generation to know the truth
maka na nkụ dị na mba na-eyere mba ntị. Ọ dị mma. Ọ dị mma. Nsogbu adị ọ dị ka ịzala ya bụ ajụjụ. Ịzala ya bụ ajụjụ. Ka anyị were ajụjụ ikpeazụ. Otu nwanne anyị nwoke bụ onye kpọrọ anyị n'ekwentị ugbu a. Nwanne m nwoke, ekelekwa m. Ka onye mụ na ya na-ekwu kedu ebe isi akpa anyị, akara ekwentị gị dị ka isi mba Indonesia akpọ. Kedu onye mụ na ya na-ekwu? IG. Biko gbatuo volum igwe nke iji ekiri ya ekiri nke nọ n'akụkụ gị ka anyị na-anụ ihe na-ekwu ọfụma. Wee udo dị, gaa n'iru. Ya nche ịjụ nwa amadi a because John ka ọ na-akpọ ọsọ na ya ga-asa dị ajụ very well because nna ege okwu ya before yọtara dozi ekwu banyere maka ya agwụ ibe na-ahụ ebe ọ na-agba afa because ọ bụrụ na-agba afa chọpụta things ọ kwesịrị ịgba afa chọpụta ihe mere nna ya ukwu na Nnamdi Kanu o jiri aka kachiji ya yọtara asị nwa dibịa ihe ọ na-eme yọtara ọgba afọ chọpụta emere isi ebe si jehie emere ihe emehie. Ị na-ajụ ajụjụ ka ị na-enye anyị nkụzi? Ntụziaka ọsọ ya ndị kelebe ya anya. Ọ dị mma. Nke ọzọ onye kwuo ihe na-atọ ụtọ okwuo ogosi anyị otu ihe nsa atọ na isi na-agba afa dị na-ahụ mmụọ anya ka m ahụ gosi anyị ihe gosi na ị na-ahụ mmụọ anya tụtara nke ọzọ ọtụtụ okwu a na-ọdị ama n'ụka mgbede. Ọ dị mma. Ahụnanya anyị nọ this word anyị nọ n'ime ahụnanya egbe so ya gbaa afọ ya ahụ ka mmụọ wee chọpụtala ihe bụ isi kọsị ihe ime otu a onye jiba n'ime onye mere aka ji chikwa ka ji ya. Ọ dị mma. Udo dị, daalụkwa onye ọma. Ihe ọrụ anyị ya kịta ya lebe ya anya. Udo dị, ya mara gị mma. Bishọp Ọdịnala, ịnụla n'ọrụ nke e nyere gị. Kedu I don't want to dive into politics. Ọ dị mma. Udo dị. For now, Igbo land, nobody can make one night about the Maya. Bidden I got a offer. It I don't want to leave. Take it or take it. And when double or here and leave. And for the fact that I went more than legal does not mean even with challenge. Challenge when we started triggered a lot of good things. We should not just because now more on a line, listen even with challenge. Somebody will bring a change, and before you can bring a change, there must be a serious challenge. But the point I'm saying is this: the reason why so many of you are not on a line today. It's not because Nigeria is bad. The land is harsh on us, and there's an error. And like I'm telling you, those things people should get now suppress all this fire that is coming out in our land. Nobody's talking about it. Why do you hate more than a legal? Now, so going to for millions, thousands of years. He has no answer. Whenever I think it's the last month or 2 months, you see how the Indonesia celebrated their tradition. We're paying more. One last thing we do it. Like I asked a question before. After this, I don't want to dive into politics. Now, because I don't know that. Over there, I can know. And there's some things that is very, very vital. So, there's a place. So, now, the point is this. As somebody that have left this domain, travel all over the world, seeing how people cherish their cultures and tradition, how they observe their holy days, and still not learn anything to look back, seeing that things are wrong in our land. Nandi is the laws of Ebekahana, Nandi Ebe, that all our traditional ruler has become a Christian, but you are holding the staff of a traditional ruler. You are sitting on the seat of your ancestors. 70% of our sacred places have been burnt down or the house collapsed. But you are building a duplex about many places.
instead of to go home and fix those house. And they want to tell me why I cannot talk. Ọ dị mma. Udo dị. I don't want to go. The issue of this political, I don't want to go there. Nsogbu adịghị. Ọ na-adị mma mmadụ ịma nke ọ ga-ekwu na nke ọma nkwu. Ha dị etinyekwanụ mmadụ aka n'ọnụ ịhọpụta gị nke iche nke ịhụtara ka nke ịma nkwu ama ntinye gị aka n'ọnụ wee wepụta ya. We don't do tradition to challenge people or to prove a point. Tradition is people's ways of life. Udo dị. Ọ dị mma. Igbo ndị like for example, you said something about the Ghana the more powerful. The way I say keep it powerful. The only thing when I don't see it, I don't wake up on but it doesn't make your own lesser power. More than non-Igbo the powerful. So when you say no, okay, the most powerful is lacking some knowledge. Ọ dị mma. Udo dị. Nsogbu adịghị. Anyị ga-achịkọta ya bụ okwu n'ihi na oge adịghịzi. Anyị ga-apịachi ya bụ emume nke anyị bịara maka ya taa. Ya bụ emume ewela anyị awa 2 na ụma. O wee bụrụ maka ya, Bishọp Ọdịnala, kedu okwu ikpeazụ ị nwere ịgwa ụmụ Igbo onye chọkwaranụ inweta gị, ọ bụrụ onye chọrọ ka ọ ga-esi enweta egwu a makwanụ onye chọrọ ka gị na ya kwuo, kedu ka ọ ga-esi enweta gị? Number 1, ọ bụ na Igbo onye Igbo, ihe anyị na-emekwa ihe a to show na ya dịka more powerful. Maka alụsị ndị ọbụla kpọrọ gị okwu imejọ tomorrow will onwe ya n'ebe before you are nothing. Ọ bụ na Igbo onye Igbo, change that mindset that the reason why you are coming to Omenala is to compete or to be powerful or to be this. No. Omenala is our way of life. Just like in Yoruba land, before they crown any of, they will take the person to the sacred place of their ancestors. In some cases, the person will spend 1 month or 3 months or some weeks to have a personal encounter with the gods and goddesses of the land. This throne, sit down, means something. In our land, we only give them Bible. We should stop playing down on our own, because we are setting the next generation up. And the more you are playing down on your own, it's more you are denying knowledge to the younger generation, and they will grow up killing themselves, thinking it's normal thing in our land. I have encountered a lot of youth around in Madu. Now the reality is facing them that whatever they put their hands is no longer going. If I each of these was signal is so why did you do to say I encounter many people in Zuri. What's in the Amarona forbid here? And the woman they are not child here. Now I'm not going to know the year ago. Instead of I have 1 4. Oh, no, son. So the more we continue to play down on our culture and our tradition, is the more we are setting the next generation up. And you must not have the mindset in I am not a poor man. I am not a hungry man. God has blessed me so much that anybody can testify. But I did not come back to Menala because of the material things that I'm going to gain. If it pleases my ancestors to bless me because they found me worthy, good and fine. The mission is that we must add impact. Try to beautify those things that made us great. Our people are dying in 40 years, 75 years. Although I'm born in 1 years, 30 years. I took for making Rajong. Kidnapping is everywhere in our land today. It was not so before. Those are those things. So many of them feel in a man. Some community today, the Occultic people are taking over. Because we abandoned those things that made us great. It is you and I in this generation that will contribute our quota in making sure that we don't set the next generation up the way our father did. We must tell ourselves the truth. I won't Igbo. Ihe jimara Igbo menala, I went to Aladdin over there. Ihe jimara the China Buddhism.
Ihe ji mara ndị ya bụ Hindus. Ihe ji mara ndị Jew bụ Judaism. Ọ dị na mba niile. We must learn to stop playing down, humiliating and insulting our own. And we must encourage all the Akajo of us. You guys must not learn the negative part. The negative part, we are going to exhibit it or try to test it in our body and it will show. And if you don't play a major role about tomorrow, if you listen to the song, the generation to come is going to listen to it. They will have imagine and they never pay. I have seen people they are gonna be confessor. Mandi Bobo na phone confessor. Na he go ma bo one have okay, one have one. Chide their first son go, person bishop. I have made the money, but I am not happy. Any money that was not any sources or material thing that was not allowed or approved by your ancestors to come to you, you cannot enjoy it. You will make all those money and you will not enjoy it anymore. Udode. And we have, you must have it in the back of their mind. We have seen on a league when I support culture. That's why I'm going to say, Bonyaka and only the Lihojo, and to go and Igbo forest. But here the person who died today, and the Mary Hojo, how in the behind the family. The spirit is haunting the living. So many people are suffering not because of what they did, but because they buried an evil soul in their family. So prolong it. Learn to study who you are. We are special people. Rather, in order to they came to bless and protect us. You also try to go to Ọdinala Bishop. I can't just follow your jet. One the general was the general Madios. Abu Moyen was cover, proudly son of the soil, was Gobo or Manila. Everybody in America was cover, actual Madu. No, the man the Chogo Papalosa. That the Popo said you can go with no more. Every year, Jimara and I was at the first stone. Kubaka got to everybody who is that name is written on you as on your forehead as a son of Pesukoba. Make sure that you be a man of peace. Igbo, one in a man, Igbo, and they know you are a particular person, a unique being. Present Igbo man, Igbo-ness anywhere you find yourself. Go with dry in a man. Adema. Each one is a once, anyone say time, if you want to download our song, the message we are passing on the music, once a time, bro. Ọdinala Bishop music, you go pop out everywhere. If you want to be following us, where you can reach us, anywhere page and Ọdinala Bishop when we visit. They buy the internet every Sunday morning by 8 a.m. I am not in the mission of in live on social media. Once you post me on my inbox and drop my number, came on Ọdinala Bishop name. And please. Email Bishop Naragego. I don't discuss money on social media. Call me on video call, Kaiba. Because I am more concerned about you fixing in on a Benagi than collecting money from you. Chukwadama has blessed me. I am going to the level of trapping energy. I lose the ego and getting young one. So I lack nothing. Ọ dị mma ụmụnne m ekelekwa m unu niile. Bishop Ọdinala asị gị daalụ daalụ ọnwụ ya ndị be anyị na-asị deekwu ọ bụrụ na ikwu okwu atụlechi ihe i kwuru ọ bụrụ na i kwutere ya ọfụma asị gị deekwu anyị na-asị gị deekwu ụmụnne m ndị Igbo dịka m si bụrụkwa unu na mbụ maka ndị ga-akpọ m na fon ndị na-akpọwa m makwa na-edere m ihe si m ego ole ka m ji emere ha advert ụmụ dibịa na ndị pastọ anaghị m emere ndị dibịa advert anaghị m emere ndị pastọ advert onye dibịa ọbụla ị hụrụ ihe onyonyo ya na peji a makwanụ na chanel a o nwere ihe nkụzi m hụrụ na-eche na ọ ga-adị mma ndị Igbo ịnụrụ ma onye dibịa ọbụla ị hụkwara na peji a makwanụ na chanel a ịchọ ka gị na ya mekọ ihe ọbụla gị na ya mekọrọ gbasara gị na ya
ọ gbasaghị anyị a ga-apụta ịza ajụjụ makwanụ ịnara ihe ụta ụta na onye dibịa makwanụ onye pastọ ịhụrụ na peji a na gị na ya mekọrọ ihe nke a wee mechaa wee mee ọ gbasaghị anyị. Onye ọbụla ịhụrụ na peji a ma na chanel a, onye ọbụla anyị wetara gị ihe emume ya bụ maka ihe ọ na-ekwu, maka ozi ọ na-ezi, ihe ọbụla gị na ya mere ọ gbasaghị anyị. Daalụkwanụ ụmụnne m, ọ wee bụrụ maka ya, ebe a ka anyị ga-eweta ya bụ ihe emume nke anyị kpọrọ oge ndị ama ama bụ celebrity section n'isi njedebe. Nke taa anyị ga-apịachi ya bụ ihe n'ihi na oge adịghịzi. Ọdịnala Bishop, ana m asị gị daalụkwa maka ịnọnyere anyị na ya bụ ihe emume nke taa. Ọ dịkwa ka o si adị ọnwụ ihe ọzọ anyị ga-achọkwa ka anyị na gị kpaa, anyị ga-akpọtụkwara gị ma wetakwa gị ebe a ka ị bịakwanụ gwa ụmụnne anyị okwu. Ewe na-asị gị ihe ọbụla nke itinyere aka ọ ga na-aga ọfụma. Dịka ị wepụtara ohere ịbịa kụziere ụmụ Igbo ihe dị mkpa ụmụ Igbo kwesịrị ịnụ, anyị na-asị na ihe ọma agaghị akọ akọ na be gị. Ọ ga-adịrị gị mma n'ụtụtụ na ehihie na abalị. Ise ka emesịa. Ọdịnala Bishop, udo dịrị gị. Ọ dị mma ụmụnne m, unu ahụlanụ ka ya bụ ihe nkụzi siri wee gaa. Ya bụ nwanne anyị bụ onye nke anyị na ya ka nọchara anọcha dịka o siri wee wepụta ohere wee bịa kọwara anyị ọtụtụ ihe na-agbagoju anya. Bikonụ ndị dere kọment, ma ndị dere na YouTube ma ndị dere na Facebook, ọ bụghị kọment niile ka m hụrụ mana ya bụ nwanne anyị nwoke, ana m ele anya na ọ bụrụ na o nwee kọmentị dị ezigbo mkpa nke m hụrụ, enwekwa m ike ịjụta ya bịakwa dere gị ihe ọ zara na ya bụ ihe, ma ọ bụrụ na ohere dị, ọ bụghị nkwa ka m na-ekwe gị. Ụmụnne m ndị Igbo, ekelekwa m unu. Echefukwala na aka m bụ nwanne gị nwoke na ezigbo enyi gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ọ wee bụrụ maka ya, anyị ga-eweta ya bụ ihe emume nke taa n'isi njedebe. Wee na-asị unu ya mara unu mma na Nkwọ, mara unu mma na Eke, mara unu mma na Orie, mara unu mma na Afọ, ya mara unu mma n'ụtụtụ na ehihie na abalị. Ihe ọbụla nke unu tinyere aka ọ ga na-agasịrịrị werere. Wee na-asị unu ụmụnne m ụmụ Igbo, ndewonu, ka emesịanụ. Akwa mma n'ọka